Amparam para pam pam, solo maman solo. Amparam para pam pam, solo maman solo. Solo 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 maman solo. Solo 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 maman solo. Only is in flavor and I say abo. I go believe. Well, one guy any mistake in Ghana what believe. You believe in that and to a heck here. Believe in that yeah there. When I bronca. That one Imo State guy. Sound mind cage. The US what 5 billion. Meditate Anfield. Fidel. Kedi way one more. Amamba kwa Fidel nkema. O Fidel muzukwanya ka nna afi ha. Chris Ben Ken Nicholas Omega. Gabriel Silvanus. There's one Chris Ben Casey, formidable jaw. Julie, formidable. Kenchabo. N'afọ n'abalị a efe adịrọ. Ọ bụrụ na ị nọ n'Asaba n'abalị a, ije na Mariam Babangida street ka road n'abalị a, enwe ezigbo go slow ya. Onwe ebe a emepe today. Ebe ahụ the angels nọ before. The angels are Emakubana chief priest na Emara nọọsụ ya efe odigo nke anwa emepezie echetezi m afa nke ọfụ n'ụwa apụta m ebe a na-aba mba serious mba efe ebe m paaki moto jegodu na cage ka cave jee na cave ọ bụ cage na ka cave jee ebe a jee eligodo akị ụdị wine na anyị laa n'abalị a na-apụtazi ejikwa m ọkpa nnọọ ji nwaanyị na-aga na-apụta ebe na everywhere block wee na-aba ndị Igbo ka ife na-eme unu kedu ife ofu oge ga-ebu moto 10 wee mapụta ilo okpokọrọ sekuriti convoy aga wee na ofu moto pụta ilo na aka ọba ndị ọzọ ị na-achagharị n'abalị a dị egwu esi tọsigo m onwe m bịa esichaziri m sie oya ka wee bịa ebe a n'abalị a etego Donald Eze bụ nwa etego bee ka ihe na-eme nwanne m Benitez onye Anfield na Liverpool gbatutu a ga-alụ manyu nya gwọ anyị ka abacha oge first half na-ekili bọọlụ a ama na anyị ga-eluzie spọd o ji bidogoro di bọọlụ fụ na Karik abanyekwana ya Ferguson mme gambling Ferguson na-agbachala di gambling na ọma na anyị ma Karik achọkwa ibido gambling na lee di match na lee ego jee kpụrụ achịkọta ekwe ọnụ wee dị na England obodo a ajọka nwanne m asị ka nkene unu ngo eji eko akwanarị ya ka onye chiri ya zelu aka m bụkwa n'owu Igbo eze ụmụ iyo amitubi ka nkọba anya m ka m wee na-ekwuye nnekwu nwanne ọ dịgo ka ọ ga-adị ịma na yesterday ka anyị pụta wee na-enye update n'ife na-eme na nga ọkpaala based on Zion na Ebuka Obi and the miracle ọ na-eme ebe ahụ anyị fụ obere nwa omelụ today ka anyị mesịrị fụ vidiyo obere nwa na nwa ato nwa a ga-abụ ajọ actress mgbe bịara late ịbịa n'oge nwanne m Ray dị nwa ga-art shed foto na-acheki mgbe eji wee mụgosibe nwa a ka o esi na-aga ije egosi ka obere nwa na-agụ na na-ele nnọọ kedu ebe esi wee dupụta nwa a sị na ọ na-azụ kedu mamụ ya apụta mamụ ya apụtala oyi the same uniform
ndị ọcha ndị ọzọ yi black and red. How come? How come? Ewejuo nwaanyị enwe onye mụ ya ebe onwe ya na ya yi ebe a sị ebee ka onye a nọ nọ n'azụ. Nna asị rapụkwana ụmụ ife arenji ya nụwa na ya afụghị ya ike agwụgo anyị. Ike agwụgo anyị. Nwa na mbụọ nwa ahụ ọnụ otu o si aga ije ọ dị permanent n'ụwa ya niile kama na innocent child onweghị ihe ọma ewelu nwata na-alụ ka m a na-aga na ọ na-aga ije. Ọ bụrụ na nwa ada aga ije for the first time nwa enwe ike ịda aga ije like this. Onye agabi ije n'ụwa ya bi ka ihe ga-emezi onye na-agaba ije before ka o si ọ na-aga ije. Ọnọche na ibe ewu onye na-agabere ije n'ụwa eme ya ka ọ gaa ije ọ ga-aga ije normal ọma ada-aga ka disabled. Ị na-agaba ije before ịgwọ ọrụ n'anya so oge eme ka ụkwụ gbatịa nwaanyị ga-ejizi wee na-aga like this. Gịnị ma iyi eji na-aga like this? Kedu the particular place ị na-enwe nsogbu kpata iji aga like this? Ama m na ọfụ that small child. Ama m na ọfụ obele nwa ma ọ bụrụ na ọfụ obele nwa ị ga-aghọta ife nnekwu. Ị na-agala anyị ije na ka o meghị n'ụkwụ o mekwuru n'aka. Ka o meghị n'ụkwụ o meghị n'aka. O nwee ife na-eme ndị directors a mgbe ụfọdụ ife a na-direct fa mụrụ na anyị nwa na anyị na-afụkwa error dị a. After show casting nwata na-eme na ị na-eme one a na-ebu imbecile. Ị na-eme one a na-enwe stroke ka nghọta ife iji eme one a disabled. Ede agaba ije ekpesi ekpere ụkwụ ga-agbatịa ọkpụkpụ agbatịa akwala agbatịa nwaanyị ji agazi like this. Ị na-aga like this na gịnị eme? Otu a ka onye na-agaba ije n'ụwa ya before si aga. Onye ga-aga ije one a bụ onye bụ mbe atịa nke nwaanyị mamụ ya ji wee yiri the same uniform ndị anyị. Mamụ ya o si Lagos wee bịa. Ọ bụ na mamụ ya si Lagos wee bịa gịnị mere na ehilu nwa na Zion Grand na Lagos o wee bụrụ na nga ọkpaala? How many years ka mamụ ya kara ụka? Oke ọ bụrụ Lagos ka o si ọ na East ka o si. Jizọs alụ nwa nnọọ ọrụ na ụlọ ụka niile nọ na East. Anointing Ebuka ahụ ka o ji ya arụ ọrụ. Onye ka nna agbade ya? Who are you talking to? You think we are fools? Ichere anyị bụ ewu ọta ka anyị fụba rubbish ya. Ụmụazị nọ na-egara ije na Zion na Lagos na-ada agaba ije. Esiti bụ ọlụ siti si ọ na-abịa ebe a na-edemonstrate. Onye ka na-edemonstrate ụmụ nonsense ya? Ọ da-agaba ije mamụ ya yi uniform ndị ọzọ yi a na-akọghị. Ife Ebuka na-emezi na-abụ ịma na ọ dị disgusting mana onwero ka ngwa ndị USA ife mba ịgwafa. Ndị USA unu ncha niile bụ ndị a na-eje ụka Zion ka ngwa unu eziokwu. I am very very ashamed of you people. Adị m ekwu okwu ego unu wetara not because of the money. Mana unu ncha niile enwe sense. All of you from A to Z, you are senseless. Una no get sense. Onye ka unu na-ama impress? Onye ka unu na-amapụ ume? Onye ka unu na-eme address like this? As Christians unu bụ the first thing first bụ ibugodo ụzọ bube attack. Ha jee chọọ ọgwụ BP na this and that. As who na ọ ike aka gị ka iji nọlụ dị a ịma na onwelu ndị edina visa mgbe enye nke gị ifilu n'ụwa nke gị ka mma because need the opportunity ịbata USA. Ihe inwe today fụba ndị nwere ya pụta echi enwezi ya. Ifụba onye mesi condition ya dị worse. Make I make am clear to you people. Bragging on now or ugbugo unu. I'm very very ashamed of you people. So ashamed of you. Ya he chere bụ taa ka m gwa gị na ị nwere ike ịpụta echi ma abụzi ya.
Jesus Christ ahụ ị na-efe onwe mgbe o jupụtara na-ama ọkụ ndị na-eme anya ụfụ. Onwe oge o ji use that kind of derogatory words on people. Nyanwasi will pray for your enemies. I know here church stand there for. You can imagine the shepherd for 100 sheep one through or rapu 99. Jechoba one chotia. Why no more on there abandon? Why no more one abandon? Polo 99. No reason. Ndị anụ abụ na ha na-emega anya ọkụ mana ụwa ga-adịgo mma this and that. Kedu ihe ị ga-emenwuzi na to show na ịbụ a Christian na ịkala ife ndị a niile ka ị gosi na as a Christian na ife niile aga na-abịa. Though they shall gather, because their gathering is not of the Lord, they shall scatter. Okay, it's the other Bible. After I'm able to evoke Holy Ghost fire on people. Unu ncha niile onwe ha onye bụ Christian n'ime unu ncha niile. Fear unu ncha niile. Unu na-asụ oyi. Useless people, mannerless people. I am ashamed of you. Unu I represent anything Christianity. Unu bụ ocho one by one. Iche na-ebi akpọcha afọ ego ya mana ibe 5 billion naira. What is 5 billion naira? I ga-eji wee na-akụja akụja. Unu wetara 5 billion. Come on, Jesus so. Ụmụ ala ala. Ị wetara 5 billion. Ka gịnị mezie? Ka gịnị mezie? Unu na-amapụ anyị ume. Nke unu wetara mbụ ume ọmapụrụ anyị. Ọkwa unu wetara last year, anyị dịkwa ndụ ruo taa. Na-akụkwa. Ihe unu bụ ndị jiri America si na unu bụ mmadụ na unu nwere sense. Nọrọ n'obodo ahụ fụ etu ihe si eme operate. Fụ na gọọmenti na-eme ihe niile. Fụ ka esi eme ihe niile. Unu ewepụta ihe akụ na-eme mmadụ encourage ya jebe ụka. Ọ chọọchị mere unu ihe ahụ bụ today. Useless idiots. Ọ chọọchị mere unu ihe ọnụ bụ taa. Ebe ahụ gịnị ka ị na-alụ? Ọ na onwe ihe ị na-alụ? Ọ God nyere gị ọrụ ahụ? Ọ God established the company ahụ? Ebe ahụ ị na-arụ ọrụ na America iji abịa bragịrị anyị na unu na-eweta 5 billion onye ga-eme nke a jee mee onye eme nke a mee. Ọ bụ God nyere gị ọrụ ahụ? Ụmụ anụmanụ, kedu God nyere gị ọrụ? Ime apply eme nke ga approve before banye dia. How many shifts ka ị na-alụ dia? A na-akọ gị erisi. Ọnụ bụ ịmapụ anyị ume. Ọnụ wetara 5 billion. Ọta ka anyị fụbara 5 billion. Ọta ka anyị fụbara 5 billion. Ka unu wetara ya, ka ọ dị na unu wetara ya, ka ọ dị na unu eweta ya. Ihe a na-arụ na nga ọkpala, a na-alụ họteelụ, na-alụ nka, na-alụ nka. Ọba ya lahụba na họteelụ mbụ. Gịnị ka ị ga-eme ebe a kịta ya mapụ anyị ume? O nwere nke edebere ebe ahụ ọ bụrụ free. Họteelụ ahụ ya alahụ ya free. Unu rụọla anyị họteelụ si anyị bịa lahụba nchụ ezigbo akwụna, mburu akwụna mbịa anyị were akwụna titos ya the place. Common general ofu ebe. Unu na-amapụ anyị ume. Unu wetara 5.4 billion. 5 billion. 400,000 million. 1,200 and come on, Jenzo. And it's billion so nekunu weje na village unu. Ụmụ anụmanụ. Nwaanyị a na-akọ mpiti mpia. Kedu nke ọ na-ejire into your community. One ka iji je establish your community. E wetara ka e wee rụọ chọọchị. Nke ya bụ echi na-eketa oke n'ime ya. Ebuka e wee kwụrụ. Ye riba nni kemgbe 100 days. Come on, wadi ọsọ. Iriba nni gịnị mezie? Iri honni gịnị mezie? Who sent you? Iri na iriri kwari ọrụ ka ị na-arụ. Ndị ọbụghị ka ị na-esi iti bịa na-asị anyị na iri honni. Iri anyị na maka ngide eri nni na ị na-atara ndị afụfụ. Onye ka ị na-atara afụfụ? Nke Jizọs tụrụ ozuba iji ata afụfụ. Jizọs sendịrị gị tagharịa afụ. Ihe onye na-arụ ọ bụ ọrụ ka ọrụ Jizọs ka ị na-arụ. Jizọs ị na-arụ ọrụ sendịrị gị. Ya gwara gị zi ozi ọma, ọ sị ahụ jee rụọ họteelụ. Ọ sị ya gị buru ọnụ. Ya gwara gị jee zisa na ozi ọma, gaa n'ụwa niile zisa ozi ọma. Ọ sị gị rụọ chọọchị. O nwere ebe ọ sị gị rụọ chọọchị. Peter o nwere chọọchị.
John onwe nke ọ rụrụ, Mark ọ rụrụ, onwe nke Ifuru rụrụ, Mateus ọ rụrụ, gbasịa gosi mgbe ha rụsịrị n'ụka nke ha. Ihe ịbụ bụ pure businessman, ibu ụzọ zụba ahịa, ị na-elebu ọkwa eletrik akọ gị before ọ dị ka o si wee bido ọrụ ụka. Ee, businessman ka ị bụ, kịta ọrụ ụka ị na-esi iti. Obi ụsọ gị bụ ife a na-eme kịta anyị na-arụ Zion. Onye nwe Zion? Ọ gị nwe Zion na onwe ofu ego na-aba n'akpa gị, na-akpa onye ka ọ na-aba? Akpa Zion. Onye bụ Zion? Come on, go and sit down. Onye ka ị na-esi iti ọrụ? Ụmụ anụmanụ a si Amerịka na agbago m ndị be anyị, ọ bụghị onye ọbụla jere mere travel to obodo oyibo ka obodo oyibo bara n'ime. O nwere ndị bụ mugu maka chọọchị ka isi Amerịka fly ya nata vileji gị na họlụ dị na vileji gị ka ọ dị. You donate nwuru transformer to community gị, you donate nwuru generator ka e wee na-apawa ebe a, ọ sola ka itinye na họlụ obodo unu. Ụmụ nwaanyị bụ na imenwuru empower, youth bụ na imenwuru empower, ewee na-ekwu okwu insecurity. Ekwanwuru ụmụazị youth unu uniform, mee ha training, chie ha bụ jee gote pump action, register amount ọ gaadị na be unu ka esecure your village. Ị na-abịa ịkpọrọ anyị afa billions ọnụ wetara, ọnụ kpọzie billions ka ya iko isi na ọnụ wetara billions. Come on, go and sit down. Na-amachagharị. Onwe onye ga-eje n'obodo ya, ihe kpọrọ onye na-akpọ ọbụrụ beach, ọ na-ewere ya na-edozi obodo wichi na-enwere nya na be nna onwe na mụrụ ya na-akpọ Obi Jackson. Jee n'obodo anyị ka ife ọ na-eme. Obi Jackson single-handedly na-eme ife ọ na-eme, ọlụ ụzọ, na-alụ ụzọ, tie school, tie children hospital, standard, Jesuit college, nye tinye ya na ingetam. Ije ebe a ife nwoke na-eme confirm ọ bụrụ egwu ụmụazị. O nyere ike iburu ego aje na-ebunye n'ụlọ ụka, ọ ma na ihe niile abụ badadash. Ọ ife aka mba ka bịa rie richaa nakpuo fadede bụ ụzọ rie egwu rụsasịa school everywhere. Ndị niile ahụ bịachara mgbe ahụ na-jicha microphone, anyị na-enye nka na saịdị fadede. Ebe ka ha nọsị na onwe nke ka nwụrụ steeki ebe a, onwe nke ya apụta kịta sị na ya nwụrụ steeki na ele ma ọ na Ọkịja Madonna. Onwe nke nwụrụ ọnụ dị a, you no get mouth na nwa onye bụ. Unu asị nwa Ebuka ya jee bụrụ eman. Unu na-aka ụka oke na-aka inwe ọnụ ebe a na onye na-eri ụlọ ọrụ na 3 days ito ihe a papịa ji wee fịa, papịa wee kpọọ emergency meeting maka na ya dị eri nri na ya mmadụ na-akọgheri. Tụa ka o si pụta one day si anyị na ya na-alahụ n'okwute. Ị na-alahụ n'okwute ka ị lahụchara n'okwute, gịnị chenjiri? Eche m ka ị lahụcha n'okwute anyị n'idizi ya n'ime 100 days. Okwute a kwesịrị inye gị pawa. Ka efu ka ụmụ idiot si eme, ndị be anyị nara n'iyi. Ozugbo moto ya na-abata n'ime ebe a, ndị mmadụ agbasịta jos ka eje metụ moto aka. Na-agba na-achụje moto jos ka eje metụ moto. Ọ imetụ moto aka gị na-eme? Imetụ ha na moto aka, nsogbu ha agwụna. Agwa m unu na onye ọbụla efuru na-eje ụka, anwa anya gị mma igbuwa onye isi na ihe juru ebe a tishu ọ ihe juru n'isi ha. Ihe niile efuru na-abịa na Zion, onwe ihe dị iche na ha na ndị jere na Chosen, onwe ihe dị iche na ndị na-eje na TB Joshua. Ihe niile a bụ ndị filu na ha nwere problem, eje ka emitie their problem. Na-egekwa ntị, ọ bụ ozi na agụụ na-agụ ha, ọ bụrụ na ahụ adịghị ha. Ịghọtago? Onye ha na-eje because na ha dị confused. Confusion abatago ha n'ime. O nwere ebe agụụ ya agụrụ oge dị confused. Ịghọtago? Agụụ bụ bastard na ha believe na ihe mere na ha kpata ego, na ha fụ ha na Ebuka Obi na nsogbu ha agwụna.
inene ya efu crowd obi ụsọ Ebuka owe bụ crowd ahụ ọ na-afụ ọfụ crowd a siso collection one collection ego abụrụ nsị ọbọgwụ collection nkịtị a ga-eme ego abụrụ nsị ọbọgwụ ego abụrụ atụrụ traba ọgba akasa ebuka ọnya the first day buo ọnya the second day buzi ya the final day bụ taa ebukọcha ego niile a na bank gwoo ma ndị nke tụtara anụ ma ndị Lagos ma ndị nke a niile agbakọcha ego niile billions agbagote echi infrastructure na-arị ibi elu na nga ọkpala ọ sị na ya rụrụ 4 decades somewhere ya achọ ekpo ya afa mana ọ ga-abụ the first delivery free hospital onye che ịmụ nwa jee ebe a mụọ free alaba ya ka ya na-amanye elu mgbe eze ego jire n'ihe ala be ha na Our Ladies of Lords dị n'ihe ala ọ jiri ebe a were aka renovate the whole place ti ya na nwaanyị ọbụla si n'ụzọ akwa ihe ala jee ọmụọ nwa ya daba o nwee ebe ọ jiri eme ya announce ego ya ka o ji mee ya nke ọ bụ ego atụkọtara ego ndị mmadụ na-atụkọta were na-abara gị ka ọ bụ nke mana finally ọ gị we know ndị a niile bụ tụọ n'ụwa anakọtacha ụmụ mkpi ụmụ atụrụ ụmụ ewu ụmụ agwọ anakọtacha ha ego a ebe ọ ya na-esughị imi na oke ite ya na-asụ pụtụpụtụ ịpụtazi ebe nwanne ya nwoke na-agba egwu nke a na-emecha ka mbesa na-aga ewepụ na Ebuka ji ego na-aga ga-abụ ya okooko efu ka o si eme mgbe ụfọdụ na-ajụ gịnị ka ọ dị ndị bụ ya biko ị na-ene na Ebuka ka ọ dị ọ sị na ya mechachala ya wee mechaa ya dị dry ya ka ị na-agwara na edi dry mgbe n'ọnụ ibucha ọnụ Jizọs agbadata ị na-abịa solve problem ndị mmadụ nedo onye na-solve problem onye a dubutere one girl ịgbana afọ ha na nwaanyị onwe light brain ọ na-akpọpụta nwoke ọ kpọpụta nwoke ọ ya akarị na ọfụrụ ya na nwaanyị ọ kpọpụta nwaanyị na ọka nwoke ya na ya bi ya afụrụ nwoke na ya n'elu Ebuka nara n'iyi ewepụ na ọ na-eme ihe chọọchị onye aka nwụgo n'elu nwaanyị I swear ewepụ na Ebuka na-eme ihe chọọchị ndị mmadụ a na-anwụ na-akwụ ụdọ n'elu nwaanyị nwụọ n'elu ọhụ ihe niile ọ na-ekwu n'ọnụ ya bụ nwaanyị lakwa na ala nwoke ya fụrụ n'elu this that ọ sị gen ya ya nwee ọla kedu nwoke ya na ya bi dịga na-agwa ya na ọbịa hụ mana ọ na-abịakwa na ọbịago once ọ sị onwere nwanne ya n'ebe a dịga na asị ya na onwere nwanne ya n'ebe a ọ sị ya jee kpọta dịga eje kpọtazie nke a kpọtara akpọta Ebuka hapụzie onye ya na nwoke bi deliver bazie nke na o kwuchakwara sị ego na aya eweta sịrị sinye ya 150,000 bido dịgela na-adagharị asị na anointing ya akarịrị Chukwu mere na Ebuka obi ebere na anointing karịrị na ọ na-awụfusi ya kwagharịba dịgela ụmụ nwanyị ama amụ dị chikere ndị nke ọ bụrụ na ndị eji seti ọrụ nwa obere ihe a na-adagharị ya ka one pastor ji wee chi ha warning onye ọbụla dagidekwere ya akụwarị ya anything ebe a nọ ya kwụ ụgwọ ya gwa ha na-ajụ ha gịnị na-akpagharịdo na ya baa ka ya anọ mara na ihe niile agwa m na ihe niile a na-eme bụ jos ka a na-eme gịnị na-akwa ha aka ofu onye nwa anọkọtara na South Africa nye anyị cha na-agbakọkwa mbọ na streeti kwa asịkwazie na ọ na-emezi ministri na ihe na nke nsị a na-ebe ka nke a na-eme asị na onwere na mountain nwa ka anyị jee onwe ihe nji onwe mmemme nsị aka anyị eruo ebe a fụsịkwa ma ndị South Africa ịma na ụmụ nwoke be anyị dị fond of ịmụ ihe Jizọs anyị na-eme anyị bukwu ya na-eje kọntrị ọbụla anyị na-eje eru ha na onwe nwata nwaanyị gị na ya na anyị ibute baịbụl si ya mgba ka unu je
eruo m ebe o nwere nwa m fụrụ nwanna achụbụli bifo mfu ya ebe a n'elu ugwu ebe ahụ nne na ya ka m mara jonki nwa be anyị bi ya wee bịa ihe m na-ekwu bụ ntabise gị chegharịa na ọ na-abịa ka ji anụmanụ na-eme deliverance megidere wee ruo na tọọdụ m wee kwechiri ka m daa aka m ka ọ na-agbajidu m onu gade ọ na-akwagharị m ọkwara m jee saịdị ọkwara nje nsị ya mmụọ mbụ n'owu igbo ngwa o megide ọkwa jebisi bụ na nke ụlọ ori ada ọdebe nye na obuje nya mụnwa mbọsị aka nna ọma na mmadụ nwere spring na ahụ nọ adịghị atụ mmanụ mere mmadụ ji steve o bute nya mbute ori ya obuje ya ka anyị megidere ọhụ mmadụ si apụọ ya na ọya abụ anụ oriri ọkụpụrụ ugbo nnedo na be m laụcha ụla n'abalị onu ekwe atọ ọnụ ihe dị ịdị ọtọ hiri m n'onu mana ụmụ nwaanyị ime ha na-abụ sịsọ na mikrofonu mmadụ ji spika nọ na mgbada ebe onye na-ebe ị na-eme ka obi na-efo pastọ gụ na ihe ọ na-alụ na ihe niile abadị nji wee gọbazie dị gel hapụ onye nke nin fesi onye nke ọ na-alaik inye ụmụ nwaanyị atenshọn wee si dị gel gịnị na-enye ya n'ukwu ya ọ na-enye anya n'ukwu ma dị gel nwere ukwu kedu ihe na nwoke na ya nwaanyị bi n'ụlọ nwere to do with Christianity mmadụ nwere ike ịfụ onye ọ laikiri ya na ya na-ayị digel enwe accommodation issue ọ sị abịa biri na bie digel enwegodo accommodation issue mmadụ na-esi na east ebe a gbago Lagos jee miti ọyị ya nwoke ya na ebiri agbọghọbịa a na-echetala echiche ya na nwoke ibi n'ụlọ nke abụọ nwa obere nwa ka bụ tineja ọ bụ agbọghọbịa karịgoro 25 years ka ị na-achara moto na-asị ya eje n'aka ya na ọya nwoke biri ọya bịa ka gị na ya biri ọnya bịa ka gị na ya biri onwe ihe bụ ihe ọfụ o mere eje nwoke ala ya o mere elacha ya sị na ọya anụ ndị nke na-ejerozi onye nụrụ ha a na-akọgheri ọnwa ka ọ bụrụ na ịdị too holy nwaanyị jee biri wit ọya nwoke na dịga anyị nwere ike ịlachi ya kwuo na ọya anụ ndị nke na-ebiri ebi a tụrụ apụrụ nkọ ndị nke na-ebiro wit nwoke agbatọchara hapụ ụfọdụ nweodo emetụrụ ha aka sef esendịrọ ha meseji nweodo efụrụ onwe ndị ejire doye nkwụ n'isi ya sef anụkwa stil akọgheri ndị nwa bụ evangelist ịnụ ya nwaanyị to this age ụmụ nwaanyị ekposara nke fụrụ onye dị ya ka ọ ya anụ ya ka esi ya ejere aka ya na ya biri ọ pụọ di onye ọzọ adachie di ya gịnị ka ị ya eme ị ya akpọ ya di ka ọ gị ya anụ ya na-akọghị mgbe ọbụla ukwu ka o si eme gị sịra gịnị ka o si eme gị ịhụla gị ọkụ na-ere gị n'ukwu ebe ka gị nwoke nọ ọ na-abịa ebe jee kpọta ya ga call him ọkụ ọlụzi aka gịnị mee ị gachaba nwoke n'ihu onye ọbụla gba ya na kama onye aka nyesi gị na ihe niile anyị fụrụ na-eje ebe a bụ idiot ije akpọpụta gị dadi na onye na-akpọ dadi ọnwa nwaanyị ka ọ nụrụ ọ mụta nwuru nwa amụ ọ na-arụ ọrụ iji akpụ ya dadi a na-ataghịrịsị ndị ala dadi onwe nke ọ na-ajụ wonde mmadụ one ka ọ lagoro na Zion ị gaghị asị ya nọ mmadụ ịtọ wee na-asị eche na-esi na ụmụ Zion abụghị anụ oriri ndị nke ahụ bụ gị nwa Zion abụghị anụ oriri onye nke abịa na-agụ ha ọnụ one by one nke ụtụtụrụ ọlachipụ ya ntị ọ lagidere achọ tụapụ ọbụrụ ọzọ ọbanye ọzọ maka ihe fitiri ha
nwa Zion abụghị anụ oriri a na-akọgherisi. Zion we fly nedu ndị na-fly ya fly na ndị a sị na-fly ya fly. Enwere ọkụ na mmadụ emezi ihe nwa, ọ bụ mgbe m na-eme ihe nwa ụbọchị ụka m bịa maka ọhịa anyị na-achọje n'ụlọ ụka bịa ebe a were anya gbaa tọọchị chọọ nwa gbagote elu nwa juru eju jee ebe a mee ya approach as a brother. Anyesi ngo iyi ofu kanụ ofu paakị mmiri ka ihe a na-akpọ mmiri ya ka ihe a na-akpọ mmiri ya anụnwa mmiri a na-ele ebe nke ihe a na-akpọzi mmiri ya ọ na-agbatakwa m n'uche n'ụlọ chetara afọ mmiri ya mgbe 2000 mgbe a njiri ebe a ihe na-eri ya 1005 ka ya na-elezi ya ka afọ mmiri ya no na-echetazi Seraphic, thank you. Seraphic water businessman ọ na-emepesi businesses na-anakọrọ ụlọ ego na-emepe business mgbe akwara afa bụ nke mba ka nke ya Seraphic sera nwa ka afa nke Ebonyi steeti ya bụ ya n'isi mgbe a ka Akụ Zion ebe ọ nọ akụ ọ bịakwala 100 days ka ahụ efuo na onwe ọzọ ya na-anụ onu ya ndị Amerịka bụ ego ebe nchie ya ọ ya je gbado anya na nwa m ụkaika ya ọ na-ele ọ hapụ ya bụ ịkụ asịrị Zion jee gbawo jee ebe a jee se ndị bụ egbe jee gbajie mmadụ ọkpa na-ezuzugharịsị aba kwefuru onye ọbụla na-eje ụka nwere na ihe anụ ụdị ya sera asịrị ọ mbụrụ ofu sera ebe a bụ na mbụ idiga ibu ya agbado si abụ na bana onwere na just like ya ka ekwa ọsịgị na ọ dị mma tesaịdị ibi o wesịgị na obi na first start ise ewo na ibikwe na amụwa ọdọfi kesaịdị obi sịgị na 22 road si ewo oke ebe onye ebe o nwere ike sịgị na ya bụ onye Imo steeti ịnọ ya n'Imo steeti iburu ụzọ jụọ ya ibudo onye Mbaise ịmụrụ ama akpa gị ọgwara gị eziokwu masịghị mba na ya bụ onye ka afa saịdị m eje nto ọ gwaghị ebe o si oke na nsogbu adịrọ ọ ya bịakwa ụka na Sọnde ọsịghị na ọ ya bịa si ya ọkwa ebe ọ nọ ka ọ ya na-esi ọsịghị isi ya ngwa na ọ na-echezi ka ị narị anọ mba isi ya ngwanụ ka ọ dị onne n'onwe ebe ị na-eje na ime ka onu uche gị adịghị ya ị pụọ ịkpakwa ị na-agwa nna na Sọnde na ị ya abịa ụka ị ga-abịa n'oge ka hapụ ịblọkụ oche gị a na-afụ gị ka ịbụ faithful brother ama ihe ị na-ede ama na o nwere ihe ị na-ede ịbịa ha n'afọ ya ka ọ na-abịa obi efosie agbasakwa ụka ị na-afọ ọsụ onwe gị saịdị gị ka ime ka chọọ na gị na ya yikwa apụtakwa ọzọ ejuo ya ma mmiri na ọfọzikwa ya burukwuo wan o burukwe mgbe ahụ nkata ya edebego ana mbọsị nke ahazi ife ihe eyi na ọgọdọ ịghanite inweta nwa ụdị tọpụ anyị yi buo ya na arụ yotego mana ihe eme exercise ka chest gị gbagotekwuo ka nwa wee dị impress yotego yiri dị tin ọbịa kpadocha gị na arụ ya chịpụta gị dịka ya enwe ya echi yotego ọ bụzi a na Chukwu ma egote nwa ofu moto igbu gị ya final ebe a ka ị nọ kilo dị game epụta isi oke na ọ dị ka ị ga-eje drọp nwa ya bikos na inwe one friend ị chọrọ ịfụ saịdị Alakịja ifinichi gị ọrụ ọmaba moto keke enirichi ya na keke ọmaba moto iburu ya nnọọ ịpụta nwere ike jụọ ya ma oligokwe nne na olibe isi akụna ulie nne ebe a ọ ya ajụ ajụ ite isi na after Agọ briji mgbe anyị na ọ bụ na sotel
iruo na sotel paakị ya ịkpọ ha si butere unu nri ebe a ọ marakwa na họteelụ dị ebe a na bụkwa egwuregwu ka a na-egwu nọrọzi ebe a na-aghụ eze na-akpa nkata na-ajụ ya ọrụ ọ na-arụ ebe ahụ na ya na-eme sex girl ọ na ya na-arụ na bankị dị ya na si oke ete aka ya agụ ya na ịbụkwa na onye ọrụ ifite na Emeka Ọfọ ọtọ mpago ma ọ na mpago tụrụ Emeka Ọfọ ọrụ alaba before you can know it ọ bụrụ na ibu aja ebe ị nwere ike ịgbapụta na Apple Junction ịma na Mega Chicken dị ebe ahụ thank you nwanne m unu arịgoro na Mega Chicken select ya one side ị nọrọkwa na-emekwa ka brọda eziokwu o emesịkwa anaghị agbari ya AC mee ka ya chọọ na fuel dị na tankị na ụkọ fuel a ọchịchị ituru ihe afụfụ a na-atọrọ ọhụụ ịgbagide mbọ agbagide mbọ nwanne nwere nwachi ya ka inye adreesị si ya biko ya jee na ya dị ihe ịchọ ka o meela na ịchọ isi ebe a jebe island na-eme oge ya anata na o ruo ebe a ya biko ya fichasịalụ gị ivede ya ọlụ isi itigo mara ụmachịrị pantị na boxers wụkwasa n'elu bed gbakwa ya nwaja ipefi o mere n'isi amụ enwere ike were nwa pantị kpachakwara anya sụọ white esụchagokwu ya gbasaa ya ọkpọkọ ịmarakwa ụmaja ebe anyịkwa ya na bọket eti ya nwa aja ncha ti singlet ti chet na-agbanwe nke ịgbago si ya biko ya sụchapụrụ ogo chet ya dị n'ime mmiri o jezie sụọ chet ọ sụọ dị chet sụọ ọfụkwa na boxers ya ọ sụọ dị boxers ọfụzie pantị obi ya na-agụ ya na nwoke a nwekwa ka onye a si kwado ọ na-elegodo agba tv dị ebe a esi n'ihe niile ọfụ niile njiri ọfụma ọ ga-onwe ihe ekwutere ya super fridge ọfụ varieties ingredients dị na fridge ọgbaje na kichin ọ naghị afụ n'isetiri ọfụma ezigbo friji ihe niile dị ya onwezikwa o finish ọkpọọ gị na fon igwe omesigo isi anyị nọ ya wee na ị na-abịa kịta na island nke nwa ya eje na ọrụ na 18 road ije paakị ya ure jokomo ọkwa jokomo ka a na ije ure jokomo na-agbari isi na-eche ma ọ black bullet ị na-esi tọsi onwe na-esi ya bụ ụya isi tọsịcha ikwuru onye nata igbo pampam odozie onwe ya ọfụma nọrọ gị nwa mabata ijekwu ya si ai nne thank you nwakụsị ya si no master ọnụkwa na the thing siri gị n'ọnụ nwa obere imove oje na bathroom si aka fresh na up maka isi ya na-elezi gị ọkụ mgbe ahụ mara onwe mabagadi ya ị na-awụzi ahụ shawa na-awụghụ na esi agha chịtara gị tọwel ọchịta tọwel ịma na o supe dị ụzọ mee anya ka ọ na ọfụ ya ịdọpesi ụzọ ahụ ike ịdọpesi ya ike narịa dịtị na na-anya saịdị ya biden mgbadike akwụrụgo ọ na-asị gị na ọ na-esi achelụ na nke bụ na ọ na-ana na iji ọzụbata kịta mkpa nkata na ụmụagụ na o nwere ọ kagburu onwe ya n'ụka ihe ahụ na-eje ya ayọ chukwu enye gị ya that day ị atagodi ya aka na-atọ chara acha ị ya azọ ya ezigbo egwu ebe 12 abalị ka ya je drọpụ ya itego onwe ka ihe esi zọọ onye egwu ọ rahụ ụra ọ weta aka na otu ije drọpụ ya ọwụwa arụ kwado ọrụ onwe ebe ọ na-eje ojebe ịzụ ọnụ ya wons nya ife a na-akpọ ife abụ rejistreshọn mgbe ị na-atị ya taa ya iswichikwa ọ gaghị anọrọkwa n'elu na-eti na nwa Zayọ na abụ anụ oriri agwụ ya mmadụ ọ na-irigoro ya ọmụ a na-ebe ọtagbuo orie ewee gụọ ụmụ nwoke nọ n'ebe ọtagbuo orie nọ di ya akarịa ha ụbọchị ọ kpọlitekwa keesi gị ekwuo ya ka esi kwu ekwuchakwa ya nke ahụ gaisi anarị abịa yotago gaisi anarị ọ iricha na ijekwa ịgbakwa mens nna na onwe nwa ibute na Zion na-enwekwa ụmụ asị gị ime inuri ya nna Nesonde na a na-akpọ ya Nesonde gaisi adọcha moto ewere convoy bịa ụka
agbasa ụka guys eloduo nwa buru pụọ. Ọ bụrụ na century jekwa na nyegodo efe na zonu Zion ahụ gbago ebe ihe niile na-eme a na-akọ ka ha si akọ na-akọpesị ihe gbasara Ebuka kwasị inye ya ego. Ọ chọkwa ị na-akọ akụkọ nwoke na nwaanyị ya jisi ike na-akọ ndị na-ala ọhụụ a na-ala. O nwere any young guy na-eje ụka sị gị na ya na-achọ iru Chineke, mmụọ gwara gị ya. O nwere any young man na-eje di ya sị gị na ọ na-achọ iru Chineke, ihe ọ na-achọ je ebe a gbasa ebe a ka ị ya afụ nwa, otherwise ebe ka ị ya afịa Monday ịdị busy na shop, guest niile a dịsị busy, ụfọdụ bụ sales guest, ụfọdụ na-alụ na bank, ụfọdụ na-alụ na company. Onwe nke ị ga-afụ a gbasazie eri ịba tren. O nwere ike mgbe eji azọ tren azọ na Lagos Island amabatasị ya na-eji ovova n'ọsịa n'oche. O nwere ike ọkwụrụ ọtọ ihe a na-asị na ya nyere gị nọmba anya ka ya na-ene ozugbo tren ya. O nwere ike ị na-eche na ya kwụsị na my $2 onye rituo na igom ive that work. So opportunity mbọsị ụka ije ebe a, ọ bụrụ na bus stop mgbe a gbasara ụka ekwuru ebe a na-ene anya ka ị mara ndị ya pụta ma ị cross ọrịa cross jee nọrọ na ebe ndị keke a. Onwe nke gafete ịkparị ya nkata kama iburu ụzọ jụọ ya ajụjụ jụọ ka esi akọndọkt savisi ebe a na-egapụtakwa ụbọchị afụkwa ndị mmadụ awepụtakwa tụde efesa ndị mmadụ ebe a bụ Zion ahụ sị ebe a bụ Zion ahụ ke maka ke broda afịa na-emepe chọọchị a ọgwa si ya na ị na-anụkwa agụgụ na ị na-afụkarị ya na online ịmaghị ibe mesi ya na UK ma Ireland na ebe ibi ama na iruba amụtala Mohammed bifo oso broda na ya mesi ya mba n'ibi Dublin oche na mmadụ nwere ike ma itere pankeki ka ị wee kọvanata amụ sunburn ya nwụ megoro your face. Ọ bụ ihe a na-agụ ụmụ nwaanyị wee taa ya na-amụ ya nwụ. Ihe ọbụla bịara gị n'isi ị na-agụ ya na-akpọrọ ya afa ego. Etu ebe ahụ Zion dị etogharịa mụ n'anya na mgbago kọntena pak si ebe ya na kọntena dị ebe a dị fọ nwere ihe niile ejikwa ụgwọ na onwe ya chọrọ ịkwụ ụgwọ ahụ na ị ga-abịa na dis chọọchị ka ị ma ma brọda ọ ga-ekpere gị ekpere ka ị ma na ịghọta ihe na-eme na ịghọta n'isi na-agbagụ popcorn n'ihi na ọ nọ na họteelụ a 2 weeks and ihe na-akwụ ebe everyday 70,000. Ọsịgụ ebe a say yes ihe nọ ebe a 2 weeks na ibido na-akọrọ ya ihe ọ na-ajụrụ gị ọka ndị mmadụ si eme n'obodo a na ife amekwa your friend na 2023 na ịma na ife a ga-eme na ọ bụrụ na ịma na ịma atụ ngwa afịa na-etu ngwa afịa chịkọla akwụkwọ bụ ebe anyị ka ikpo ya na-esi n'ezie nwata na-emere gị ebere che na mmadụ nọ gị n'ime ọma na-ebu skama ọma oge o si mee ịnatukwuo ya salari akwụrụ ya last month. Ozi a ka eje achọ ebe ya ekewukwa ebe a na-ele ezigbo nne ebe a ọma biko ama ụdị nne ị nwere ike ili nwe ọ ya aghọta ebe ị na-eje na ọ bụrụkwa ife mama put ọ sịghị na o nwere efu ebe nwa na ilu na Apple Junction gbagokwue n'esteti ahụ na Unity Estate na o nwere one woman na-ele ezigbo nne ebe a si nwa ya nke ụdị nne ọ na-enwe so na-enwekwa ezigbo vegetable uju ya kpọga dị ya na just direct ya ga ebe a ọjọọ gị ibu moto ebe ya na ọfa ncha ka ị na-ekwu na moto ibu egwere ọ dị n'ime kọntena anọ ọ dị n'ime ebe a asịsị ịbịa n'ọkwa Uber ka iji ya bukugodo Uber nwata were app ya buku Uber na-eje iru eme nri ịma na ebe a họteelụ dịkwa ya emechalụfu nri ị na-aba nwata ime anyị na ọnwa obere si ya nne biko amakwana ya iro nwa onye ị na-eme ofendo aka o jide gị ya di ya ọ na-ara arụ si mba ya nụbekwa ya esi ya na ọnwa na onwe ebe mmadụ na-ayị ilu ọyọ dịzie ka ọ bụ di na ka ụmụ ife engeji ya iwe nwaanyị na-arị bi ọ sịghị mba na ya dị ọkwa engeji na ya na-aka ya na onwe ife efu
esi a na-ada amasị n'ọnụ bụ ụmụazị Naijiria anya na onwe kunu si na-emesị na ịgbago n'ụlọ na-ezoka na otu a na-enwe ike mụ na emekọba ife echi na mpụta na mmadụ ebe akpalịba m n'ụzọ na oso na ife m ada alaik ọsị mba na ụdịfe adụrọkwa na onwekwa ụdị isi asị n'ife iji ekwu na ịchọkwa mmadụ ịdọga aka n'akwa na since 2 weeks ị nọ Naijiria onwekwa onye gị na ya na-asị ya kama na ife me na as the spirit leads na mmụọ gị na ịgba ihe mmụọ gị ji wee na-agwa gị okwu na mmụọ gị na-agwa gị okwu agbanyeghị na anụ arụ na-ekwu ife ọzọ mana mmụọ gị na-agwa gị n'ebe anụnwa ị na-akpọfe ya wee sị gị na ya bụ onye Anambra si agwọrọ gị na mmụọ m na-agwa m okwu zi bụ onye Anambra bụ onye ebe Nnewi hei n'uche ya obi a na-agụ ya na ihe eme okwu ya dị na Nnewi ịmana ụmụ nwaanyị Nnewi na-agba sensị na mkpọ ihe megidere nwaanyị Nnewi enyeghị ọtụ ya gị laa ọles na ọ chọrọ ife ọrụ ugbugu ndị a na-ana oke sensị ha na-anọ one step ahead ọ ya bụ na ụfọdụ n'ime anya anyị ma nwaanyị Nnewi na onwe Nnewi gị na ya yiri bifo kwụ eziokwu ọ bụrụ na ị na ebe a na-eyi nugo a girl from Nnewi gwa m otu anyị na-ebu ihu nwa na Zion na-atagbukọ na-eriwasị Ebuka dịrị ebe ọ nọ na-akọ ihe ọ na-akọ so ụmụ nwaanyị Amerịka abịa wee na-eme ihe ana m agwa na eziokwu adị m totally disappointed n'ebe unu nọ nwa ada eji nwayọ ọbụla asị m jiri wichi nwayọ onye kwuru eziokwu asị pụta ka ewu sa nna gị bụ onye Nnewi gbasara m asị ya bụrụ onye nne nchi nwanne m ka ị na-eme shuga bebi ka ije oke ịbụ onye Nnewi odogwu kwụrụ ọkụ si ịbụ onye Nnewi mana ịmanụ ka bụ unu dị na ịmanụ ụmụ nwaanyị unu na-ada agaghị aga like that you know ịma I'm okay sugar my baby adị m okay so nwanne ka onye bi na Amerịka akpọrọ nọmba 1 n'ụwa niile fụka etu esi ihe kpatara Amerịka ji wee na-alụ ọrụ today bụ etu esi wee structure everything ọ na-alụ everything a na-alụ onwe ya imagine na mgbe anyị akwụghị ụgwọ ọnwa ga ihe a na-eji aka distributu ka abụọ nke na ndị abịara wee kwere ha ụgwọ ndị nke abịa kwere ha ego niile a na-aga fiam a na-ekwu na ihe a sistem na-alụ ọrụ na onye lụọ olie if you no work you no go chop onweghị ihe ọbụla dị na America today ekpeta na ekpele onwe anything dị na America today akata n'ụka ọka ma ọ bụrụ na ụlọ ụka bụ ebe a na-enyelụ ndị mmadụ aka ịgbagote obodo ọfụ onweghị ihe ị na-eme ije n'ụlọ ụka chọọchị achọọlụ gị ego ọ bụrụ na inwe nri nọ rice enye gị rice ihe ọbụla ị nidiri enye gị chọọchị ga-enye gị enye ya ka ụnụ na-abịa agba anyị impreshọn nwụrụ anwụ nye onye ọbụla jebekwa bukere ego butebe di ya onye ọbụla buru ego butebe n'ihe na Chineke ka a na-alụ to impoverish the people the more ọ bụrụ na unu jelu ego ole ka ga-eji wee lụ one hospital ekwipụ onye 1 billion rụ hospital ekwipụ onye enwe 5 southeastern states each state kelụ 1 billion each state 1 billion each state 1 billion alụ ọnya
amara na ihe ndị Amerịka rụrụ here every state ketala oke na 2026 apụta 2027 unu eti ihe ọzọ ihe ahụrụ na afụcha na Amerịka anyị na-ada afụ that kind of money ịma na ọ ga-edinwu transport system n'obodo a those poor people nọcha na that place na-enwe ihe ha eri n'abalị a with that kind of money unu were ya wee chata keke unu ama how many household unu ga na-enye nri today onye ọbụla bịa buru keke register ya unu ji document onye a oge put food on the table of so many families unu aya emenwe ya ọ na-abịa agba ya impression nwanne nye m ego nyipụta the shirt enwere nya 2 inyeghara m ego yipụta eyibe m eyi ọ ka bụ inyeghara m ego na nwanne m wee yipụta echi mmerụ uwe bi white ya dị agwaghị eziokwu agwaghị ihe ọbụla efu m na ebe gị anaghị emeri ozugbo ekweri m ego n'ụtụtụ mee ya wee bi ọ nọ karịa 10 o'clock n'aka mkpọrọ m polisi nwanne anyị na-agwa gị sị a first max na Canada nọ St. Philip na-efid new migrant ndị bịasịrị obodo ọfụ na okay so na St. Philip dị na Canada nọ ya na-efid ndị gbagotecha ọfụ unu edebe nwa ofu senta na be anyị a ọ bụ na Owerri na-edebịa ndị ụwa na-atụ n'ọnụ bịa ebe anyị make sure na nni ada akọ dị ya unu encourage agriculture mepee farm unu ji 3 billion naira banye n'ime ya farm a ga-agafe ọ bụ na rice ka a na-alụpụta ebe a ọ ga-agafe ebe a ga-eme more than 2,000 workers employ 3,000 workers employ the proceeds na-abịa ebe a unu na-ele ụfọdụ enwere ndị ọzọ na-azụ ndị mmadụ nni thank you OGB Njemanze nwanne m onye asị na fresh sani yotego so na-abịazi na-ada eme ihe unu na-eme onwe sense o meki ebe unu ma na anyị nwere problem unu ma how poor ọ bụrụ na unu enwe ama how poor anyị do na-ege Peter Obi ntị as a statistician unu na-anụ current state of things in Nigeria eru na ihe ụka na-amapụtasịa ya ka anyị ji mmadụ na-enwe sense mụnwa na-agwa unu na unu ncha niile you are senseless ya ọnụbịa ka eto unu wetara 5 billion 400 agaga million taa anya ka unu ji ndị ya mafụba ego mbụ ego ya unu wetara the useless because ọ ya abara unu uru mụ na ya ama ka o si jee in the next 10 years in the next 10 years ebuzi part of this game a na-akụ na ihe niile donetiri ego na choosing ebe ka anọsi na America frodia na choosing ị na-anya na choosing na-efosa na ya fozi ebe a bụ awụrụ akị na ọka achịkọta ekwe ọnụ those men bụ ego nọ na Lagos Island ma ndị nọ na Alaba International ndị butechiri ego na choosing mgbe a where dem dey onye ka na-eje choosing now those people tiri ego na side Ifadede back in the days where are they now onwe nke ka nwee stake dị a onwezi nke nwee stake ndị butechiri ego na nke Fada Mbaka ebe ka ha nọ si na most of them no dey there again na establishment niile onye na-eri ya Mbaka na-eri ya were ya na-aba mba na brag ihe ọbụla ọ na-eme bụ n'afịa ya na anara dị otuto not you mana otuto ikwesịrị ide eri na village gị onye erighị n'ọnụ ọzọrọ ya n'ọkpa onye azọta n'ọkpa ọ nere ya n'anya
iwere ego unu were ego a na ọ bụrụ unu were 2 billion naira sponsor scholarship scheme, agwa gị na in the next 5 years ụmụazị ahụ ga-eto bụrụ billionaires that will turn around and make more billionaires. A na-plant ihe a plant idebe ahụ na ị na-eje ị na-apply na-eweta ya n'ụlọ ụka ka e wee mee gịnị n'ụlọ ụka? O nwere ihe ụka ga-echenji nwa about us? Church can never bring any solution. Infrastructure ị na-alụ na nga ọkpaala for gịnị? Ebe mma bibi which company dị there? Kedu ihe mma bibi ebe ahụ ime ebe ka ụka? What can church do in my life? Gịnị ka church ga-emewu na ndụ m? Ọ bụghị na factories ka a na-alụ dị ya. Ịrụọ họteelụ nke a lụọ họteelụ nke a edesịa ya sentimedia na gịnị ka eji ya eme? Ebe ndị mmadụ ga-ebi wee na-emenụ gịnị? Ndị na-ebi enwere nya onye ọbụla relocate zie. Ọ bụ na ibi n'Owerri relocate ye jezie na nga ọkpaala jee biri. Nga ọkpaala se business hub ka a se business gịnị? Ụka ka mmadụ ga-eri. Gịnị ka mmadụ ga-eji ime di ya? Ị na-ekreti a new city, emechaa ibute bank, ibute school, ibute nke a bute nke a bi emechaa gbaa ya fensị. Onwe ihe dị iche na ya na otu esi wee nwe ya na Lagos nke winners nke ndị ebe a na-enwe Shilo na ndị otu ya. Redeem ihe niile adị ebe a onye na-eri ego ya? Anyị ma onye nwe ego ya, Adeboye. Etu a ka ọ dị. Iwere nwaanyị na-esi iti ya o n'isi iti gwekwa ya siti ti ya kịta nwa esikwa onye ọbụla siti be na onwero. Ụfọdụ na-asị na ọ bụgodu n'ọrụ ka ọ na-eri as long as ọ bụ na onye be anyị nya rie na-ewepụ ya nwa na ndị Yoruba ga na-eri ya. Nna ada ụdịfa abụrụ mụ ada aka ụdịrị anyị ka adị m aka ụdịrị anyị ka oge m meteki ndị Amerịka serious kpọọ ha mmadụ bụ oge nnele anya Naijiria fụ ihe arụ. Unu enwezi organization ndị a. Unu agha fọm nwe ofu organization pụtara to establish something n'ala Igbo. Na unu ncha niile bụ jokes. I'm telling you, you are all jokes. Can never take you guys serious. I am so disappointed. Unu bịara na-akọ akụkọ a ka a na-eto unu na ụlọ arụka. Hey, makwa ego a na-ewetara. Ego ahụ ewetara onwe ogbenye bịara this thing na oge eru aka. Many people bịara here biri ego moto ebi wee bịa. Ụfọdụ bụ their last card ka ha ji wee bịa hoping na abịa na a ga-enwe transformation because agwago ha na when you come your life will never remain the same. Ụfọdụ ubu ọnụ wee bịa. Esoro m wee budi ọnụ, eso m taa afụfụ a mgbe anyị na-eme ihe choosing. Ndị a niile ga-agbakwa aka na tara afụfụ na Ebuka Obi finish o were flight nabụrụ onwe ya Lagos. Daddy GO ọ ga-eji flight naba Lagos. Meanwhile ndị na-anata ana Igbo since 3 days a na-ruteba ha katọrọ na biri go slow ji. Anyị na-afụ na update na ụzọ Benin mere mmebi. Go slow there ebe a people never since 2 days now. Some people never cross there. But Ebuka Obi bụ flight ka o ji ya anabụrụ onwe ya. Ụmụ anụmanụ niile abịasịrị ha kịta. O nwere ndị ya apụ n'ụzọ ọkada kụjie ha ọkpa. O nwere ndị agha ama aka na akpa n'ụzọ. O nwere ndị agha atọrọ n'ụzọ. O nwere ndị agha eburu n'ụzọ. O nwere ndị ọkada agha kụjie ọkpa. Ọ dị ka ịma n'etiti ndụ na anyị nọ n'ọnwụ. Ihe na-eme steady na. O nwere ndị moto agha akụ njiri n'ụzọ na-awọchi. Ya no scores na. Many things ga-eme. Echikwe asịghị gị bidokwa ibu ọnụ 100 days. Izuzuru ukwe na-ebu nke iburu ebu no achievement. Ọ ga-emere ihe ị na-arụ ọ bụrụ na ihe ị na-arụ a na-aga aga. Church cannot make it ka ọ gaba. Ọ bụrụ na business ị na-eme ada aga aga. Isi da na close ya down jee mee ihe ịma anya
ọkwanụ na emechiri jeje mee training for that business a na-amụ ya amụ a na-agba bọị ahụ a na-agbakwa n'obu dịka skuul bọị ịgbara bụ skuul ka ije onye gụchara praịmarị skuul jee gba bọị 6 years nke nwa agụba sekọndịrị gụchaa pụta ofu ihe a ka ọ nọbụ ihe dị iche na ịma anya bayọlọji ya nwa amụ ya bụ bayọlọji ọ ego kọrọchazie pụta ịchọba ọrụ nya nwa akpọrọzie ego gị bịa bụrụ akantantị ya bịa bụrụ ya akantantị ịpụta ị na-agwa ya na enwere Pythagoras na enwere nke a nwee nke a nwee nke ọ na-ekiri ya ekiri ihe ọ dịrị interested bịa ngwa ahịa ndị a buturu na kọntena onye chi akwụkwọ ya uwe ha asụmnke ihe na-eme ọgwụ na ihe ọ chọrọ ịma idebe ma fiziks gị ahụ ma bayọlọji gị ma kemịstrị gị ahụ iwere ya debe ya na fa ya na drọwa ịbịa ebe a na-emeri ya akaụntụ maka agbagharịchakwa elu onye ego ka a na-ekwu okwu ya ihe eji ama mma esurubo oyibo sụkọrụchakwa ekwu okwu ego afta ka esuchiri oyibo anyị ekwu okwu ego ịghọtago na so onye ọ bụrụ na biznes ga-ada aga eje ka ịmụọ dịte na ọfụma inene biznes ị na-eme ekwuru m ya yesterday nene biznes ị na-eme ma amụ na on the right track uche gị ọ dịkwa ya o nwere mgbe mmadụ na-anọkọta ọ dịka a na-akpasị ya anya ọ dịka onwe ya na-akpasị ya anya ọ na-epezi attention to business ya mgbe ahụ ị na-ada epezi attention to your business ọ gị nwa ka ọ dịrị ịjụ onwe gị what is happening to me how many hours can you spend na your business a day how many hours isoro ogo ndị a na-eko akpa n'akụkụ ebe a ibido ha n'iko akpa n'akụkụ ebe ọ naghị adịgo nso ị na ọnwa obere kpọọ ya bịa Chinedu kote m akpa m ahụ biko ekotakwa na akpa gị ahụ itinye ya ka ego dị na drọ bịa Njideka chekalụ m ego dị na drọ achịkọọlụ gị ego gbakọcha enye gị ego gị were ego fanye na akpa ha na mmechi na-emechi shọp na-apụbago m onye chọrọ ya kpọọ m na fon ebe ahụ nweta ego na ịgbada na GRA Ọnịcha jebe ịgba gambling ibido ha anya ya ọ naghị eruo na nso maka mgbe ahụ iko akpa naba ọ nwa bọyị na Njideka ka ị hapụrụ ebe ahụ ma onye hapụrụ nwunye gị na nwa bọyị enu na nwa bọyị aṅụa nwunye gị ala enu na nwunye gị enya nwa bọyị gị ala ṅụọ nwa bọyị ga-aṅụọ ya aka n'ike ịmara nke na-etrend na nke a bụ echi ka anyị ga-edebe anya na nwoke nwunye ya na-enye nwa bọyị ya ala nwoke si ya gbakwa nkịtị ọ na-eti na ọdị ọkparị ya na ya nwa ka aga nwaanyị agbajite nkịtị si ya ma na ọ na-ala meedi ha na ọ na-ayị meedi ọ gasịrị ya na-ayị meedi ajụọ nwoke na-ala meedi nwoke a na-akọ shit echi ka anyị mara ihe mere na ya echi so ọ bụrụ na ịgbadozi anya ike nwa bọyị ya aṅụ nwunye ya ala ọ ya abụ once ọ ya aṅụ ya 2 times ịbụ na ọ ya ejego ahụ na họtel nwunye gị ya ejego ahụ na họtel ịmaghị ya a na-agwa gị nọrọ ebe ahụ ka ọ ga-eribe na ya ọchịọnwa ị ga-enwe ọ ga-eme gị mvam n'anya Zion will fly my prophet my profit now o nwere ụmụ nwoke anyị na-ada afụba na Zion ndị anyị na-ada afụ na-abụ Ebuka Obi na-agụ na-arụ ọchị na blọk onye ka unu na blọk unu na blọk ndị ga-abịa ịgụgbe agụgba tie ya ihe ka ọ gịnị bụ ihe unu na-amachagharị ifele ọ na-emedụkwa unu very useless people ifele ọ na-emekwa unu nwoke ibe gị ka isi onwe na-were na-aghọrọ mgbọ iji ahụ gị aghọrọ ya mgbọ
very useless idiot. O nwere ndị na-enwere sense. Ị na nwa blọk ya n'ọnya ebu bansa. Ihe ọnụ na-agbachagharị bụ ka gịnị wee menụ. Ọ ka ajọ mmụọ hapụ ebe ime atak. Ka ndị mmadụ hapụ ebe imetụ ya aka ka ọ nọ gịnị. Unu a na-amagharị. Ọ nọkwa n'elu ebe na blọk si ya. Ha! Unu ezuzugbucha n'onwe unu. Unu na-aka ụka. Ọta ka afọ bụrụ dị ya. Ihe emekatagoro. Anọsi ike na South Africa. Pastor anọsi ike. Oh, my pastor. Na Rock of Victory. Na Joburg. Onwe na-amarị. Pastor ya nwere one girl anya ya dị na ya mgbe a. Ụmụ afọ onye na-azụ ka ụmụ anya. O nwere nwa m nwaanyị mkpọ wee bịa dị ụka. Kpọchazie nwa m nwaanyị ahụ bịa. Nwaanyị ya nwere echetazikwere m ụka echetara na-asị ya nna oge mbọsị nke a bidokwa. Nna nwa m chọrọ ịta n'abalị ọjị na ma ya aka ya ekpewekwa ikpe hapụrụ nye enu bed kpọọ ọnụ ma chenọ ka abịa ya ọma ya nwata ekpechiri n'enu bed na ajọcha agụ njọ ọhụụ n'abalị ọ na-ekpo obi mgbawa na-eso ya ejugo nwoke ihe eji eje ekpe ikpe ọhụụ na vileji na dị nwa na-eme ihe na-echekwa ka nwa bịa ya ọmụ nazi oyi nwoke na-ajụ ya ka ekwe n'ebe enyi nwoke nọ. Ọ sị ya na m nọ n'ilo. Sị ya gịnị ka m na-eme n'ilo. Sị ya na makwụ ihe m na-eme n'ilo. Ya na-asị ya na ọ dịrọ mma ya bịa ka amara ya eme dịga ya na-apụta ya kwụrụzie n'ilo. Ihe m na-ekwuru ebe oge ahụ nwa kwetara ka anyị jee lụọ ndị na-ede ukwu nwa ya bụ izi nwa a chọtara m anọbịa nla ị na-enu ukwu mụ anyị na-akpedebe ekpere bụ nwa atụgharịa n'oge mana ana m edebekwa ha n'okwu m anya ekwu okwu ka ayọọ m ayọ a na-ekwu ya ịma nwa enye ama otu n'abalị ahụ sịsa ala ka ọ nyere m nwa aṅụrụ nya alala aṅụrụ ya alala ahụ mana m aghụ anya aka n'ike ịgbakọ ya arụ ka anyị mechaziri next Sunday mụ na nwa ya seziri okwu ka eke bụ ịbịa n'abalị mụ na ga anọcha n'abalị nna ajọ ọgwụ njọ ọhụụ n'abalị ka ị ya ama n'abalị tere n'abalị ya eteka ọ dị ga 60 minutes ya mekiri 1 hour ka ị ga na ifu na minutes ya ada agbado ọsọ 10 minutes ọ na-anọrucha 40 minutes o wee bụrụ 10 minutes ị nere time anya ọ bụrụ na ihe na-akụ na-abụ 10 minutes after 1 iwe na-eme ka ịma ma ya kutu ihe anọgidekwa ọzọ ihe n'anya ọ na-abụrụ 25 minutes after 1 ọ gịnị ihe ọ na-agazikwa aga before ọ ya akutu anọghị na-ene injin agbatịcha na akwara ekwechiri ịma ihe mere nọkọta dụọ ya n'ike ihe nwere ike na-adị ya n'ike akọ ya akụghọ ọkụ gị imekọ amami chukwu kere destin fụ chukwu kere ya ka hapụ ya maka ya ka eruru mbọsị ụka nwa m nwaanyị na-abịa ụka amụọ ya na ya yi bịa gbakwa nkịtị adịkwa next Sunday Victory one of the ushers wedina Sunday nna pastọ nọkọta yipụ suit ya ahụ ekwa pastọ na-eme deliverance nọkọta yipụ suit o nwere one girl ọ si apụta nye anyị ma ihe mantolan o wee were suit red ya yikwasa diga ya na-akpọbu n'ihe daa n'ala asị na anointing diga edina ebe a ụmụ nwaanyị ụchụ ha gba ọsọ jee were akwa kọva anya amaara m ihe ụmụ nwaanyị ji ezuzugharị nwa agbọghọbịa daa ha eje na-akọbịa ka a na-akọbarị ya
ama na dimo ha na-akọva ndị a dimo ha na-eluzu followers ndị na-abịa ụka ka ihe anyị na-abịa ekiri ka ihe uru abezi na abịa n'ụka nwa agbọghọbịa daa sirapịa by so doing nwaanyị a dina ala mgbe a ka anyị ji chep ya o nwere ezigbo ọkpa o nwere ike azụ ya ọ dị mma nya ka anyị ma azụ ọ ya kwonwukwe nwa o nwere ka oyisito anyị mara ma afọ ime onye fit ya o nwere ihe anyị na-echeki ma ha ya ekwe ụmụ ụchụ ndị ala na am I communicating? na onwe ihe na-ekpo ka ụmụ nwaanyị daa n'ụlọ ụka ụmụazị eje chiri obi akwa na-akọva ha ihe nji ekwe ara m ama onye na-ego ọ bụ na iso na onye na-ezuzu ụdị ya zuzugheriwe ịchọ na anyị ka ị na-eme onwe unu ka unu na-eme ndị ụchụ na otu a pastọ si wee were staịlụ chiri suit ahụ gbasa nwa ahụ emechakwazi next m na-afụbakwa nwa ahụ na akwa ya mgbe ahụ fụrụ ya na akwa ya ma na pastọ abaga ọrụ kedu ihe mmadụ na-ajụ m weta iwe nsị nyanwa adịrị ada gịnị ka ọ chọrọ ka anyị nyanwa nkwụkatụrụ ọtọ daa n'ala n'ụlọ ụka gịnị ka ọ chọrọ igosi anyị ebe a ka ị ga-adị mindful of gịnị ka ọ na-egosi ma agbaghị tv si mmenene ịgba iyi agụ mmenene ya katun pụta nnene premier league pụta nnene nickelodeon bịa nnene Z-World bịa ngenene ya na-enekwa ya mmadụ na-ajụ m gịnị ka nchefu fim ka nchefu Jim Ike ka nchefu ebe a mgbe TikTok nke m na-ada awa ọkụ onye kwu onye si na TikTok na-ada awa ọkụ chelụkwa TikTok n'ọlụ TikTok n'ọlụ onna OGB si na ya chọkwara isofo na achọba efu so now these pastors na-afụ ihe awa nọ bụ ọlụ nke fakafa nọ na-alụ na-ebube ego nke nwaazị na-abịa abịa ka ọ dịrị ịjụ onwe gị ajụjụ ụmụ nwaanyị a niile kwu olu wee bịa destin ga-agba aka naba kedu ife bụ dia benefit ha bịa nụrụ oziọma a na-anụbeghị mbụ ka ha na-ada afụ na TikTok ka ọ nke ha na-adịghị afụ n'ụlọ ụka ha nwa ego one ka e nyere ndị a mgbe Jizọs Kraịst jiri oziọma ịnụ anụ oji 5 loaf of bread and 2 fishes wee feed 5,000 people unu ada gụrụ nke ahụ isi na-ekpu unu ma unu gụrụ ebe a isi ekpuo unu ugbo n'one ka first time bụ 3 loaves of bread and 2 fishes second time 5 loaves yes o ji wee feed ndị mmadụ because ọ fụrụ na ndị a nọ na agụụ na-agụ ha and ndị ụmụazụ ya bịara gwa ya sị na ndị mmadụ anọkwa na agụụ na-agụ ha oweju ha kedu ihe enwere na-enwe ike inye ndị a ndị ewesịrị onwe ezukwu ya dị ihe ahụ n'ọsụsọ mkpụrụ bred na-abụ mkpụrụ bred ịtọ na azụ na ngwa ha je gbanịta dịtị ha je wetara ya na ewetara ya owenite ya kpee ekpere kpechaa ekpere gbawasị ya ngwa ha je ekebe ya ndị mmadụ na-enye ya ndị mmadụ they couldn't turn them away hungry emeke sure na-efidiri ha ha erijuo afọ rifesi oke afọ ewee tụtụba wee tụta 12 basket ọnabịa ka ndị mmadụ bịara na nke akaụntụ ya agba ịbara ha 1,000 ọ bụrụ na ego ha eji agba transpọtụ nara ya bụ mkpa gị na ihe abụ multitude na nke a bụrụ crowd na multitude bragging ndị mmadụ turn up for you ndị a turn up for you most of 90% of them are poor people very very poor mụnwa ji otu a nọgodu sef mụnwa mana iticha m nkịtị ya etichata m ego wee werezie mụnwa wee na-akọmpe ụmụ agadi nwaanyị na village na ndị ụgbọala si ebe ha si gbaa moto wee si ebe ha si wee bịaba nga ọkpala ha bịachakwa one na-emecha this program ị ga-afụ ni moto
ị ga-afụ nwa ọkada maka mmadụ niile na-apụ the same time. A ga-atọ ọnụnwudu moto ebe ahụ go slow ga-adị iwe cheke ha many hours oge eteki ndị a ịgagide ha ga-adị very stranded. So ụfọdụ ịnalụ n'ụlọ sef ga-abụ ime anya, so ụfọdụ ga-emelụ arụ, ụfọdụ ga-alarụzi anywhere because they couldn't find their way home. You no go consider that one, so nke gị ka ị chọrọ ịconsider. Jizọs kpọpụta ndị mmadụ nyere ha nri, nke nwa kpọpụta ndị mmadụ ka ị nyenwu ọ nara nara ka ị na-anara si weta nye gị ị na-abara anyị ga-arasịra ndị Amerịka gwakwuo n'okwu. Onye ga-ekwu? Nwaanyị amapụta. Mana ụmụ nwaanyị kịta ma ụdị anya ụmụ nwaanyị na-awa, ụmụ nwaanyị na-awazi anya too much, mana ọ na-ikwu oyi iwe webe ha. But I am na mụ na gị dị na mma, mana mụ na ndị na mma na anọgide telo na something. Sometimes na ụnụ na-agba oke speed. Ụmụ nwaanyị kịta, ụmụ nwaanyị nọ kịta ụnụ na-agba oke speed, ebe ụmụ nwoke nọ ụnụ na-alaiki ime ha ụbachado, ụnụ na-ekwu uchu ka a na-afụ ụnụ. Ọhịa ka m gwabara lọlọ Nneka oge a, gwuo okwu ka nwa mmadụ ọ gbagharịba agbagharịba. Today ụnụ fụzi ka o si wee jee na nke pụtara mgbe enyi a na-akpọ Nelly of egwu a na-agwụ ya nwaanyị chịba ọkpa n'ụlọ na egwu nwere egwu abụ egwu ụmụ nwoke zuo ike ọjụ emegide before you know it achịrị ọtụ kee anyị ọtụ onye ọbụla ekiriribe ọtụ. Ebee ka ọ nọ na ya maazi ọfọ nke a na-eme 40 states of United States of Biafra ka afịa ka afọ nwa afọ anụnwa si na ya bụ deputy prime minister ndị online republic ka ya na-akpọ ya ka afọ nwaanyị a mama mụna kedu ike ije kedu afọ nwaanyị a? Chetara m afọ nwaanyị a na Amerịka. Ọ bụghị Lisa Kanu mbanụ. Lisa bụrụ mmadụ. Lisa na-eme nkwughe. Ana m ekwu okwu nwaanyị si na ya bụ deputy prime minister Ngozi Ọrabueze. Ọ ya anakpu n'ụlọ je ezu ike, ọkwa ya ezu ike nya na-agbagharị ka ụbọchị jere bịa ọ ya ejezukwu ya arụ one day. Ọ ga-ejezu ya arụ one day. Ọ confirm ihe m gwara this woman ka mba gwukwu ya na take ihe a na-agwa gị na ị bụrụ nwaanyị na-ege ihe m na-ekwu. Listen and listen carefully. The higher a woman climbs, the easier it is for men to see up her skirt. Ma jede okwu a n'akwụkwọ dekwa bịa. The higher a woman climbs, the easier it is for men to see up her skirt. Nwaanyị nwere limit. Nwaanyị nwere limit. Ama na-achọ ka a na-afụta ụnụ. Ụnụ amaara olu na ofi na agwa gị that na a woman nwee ebe ọ na-ejere bụ na-efili na na-elimit ụnụ ma ọkwanụ nọ stereotyping ma ọ this and that. Ọ dịghị adịrọ. Nwoke na nwaanyị ada adụ nkwụkwa. Emere nwaanyị ọ dị soft ya ka ha ji wee jupụta na emotions. O wee ebe nwaanyị na-ejedebe. Ọ ya ka eji wee hapụ ha na the family ka ha bụrụ ndị na-anọchọ the family na-care for the family, while the man na-apụ apụ. The man pụọ ebe ni ike keta orie ka ọ nọ daily basis. Nke a ga-akụ ọkpọ nke a ga-eji ọnụ wee zọtọ were azọta ya. Ọ kwacha mọzụlụ abata ọ bịakwute ihe dị soft ka ya na ya nọrọ. O wee bụzie ngị nwa bụ nwaanyị na-eje abụ spokesman. Ị ga-eplay role nwaanyị jee play role nwoke. Too bad. Ịmapụta na aza ya na aṅa you fly. Most of ụmụ nwaanyị na-eme ihe one ha egbucha na di ha. Ụfọdụ chụfuru di ha. Ụmụ nwaanyị efuru bịasịrị Zion na-ege ntị ọfụma. Go and check them very well. Most of them a na be di ha. In Anambra, most of these women efuru taa na-asị gị na ha wetara 4 billion 5 billion this and that. Most of them no get husband.
ụmụ nwaanyị na-afụ n'iru akwụkwọ na-abịa agba ile ta most of them enwe di ha enwe family ha si na ha dị responsible to ha nwe ụdị ha they will learn to limit their ways na otherwise ụmụada achịtara ha ọkpa ịghọtago ọsọ ngị biri Amerịka o nwere ihe ya na-eme ụmụada akọwalụgo na eke o si adị o nwere ebe na-abụ nwaanyị merụọ ihe a sị na agbụrụ afro ka ọ bụrụ ala o nwere ihe ya bụ ochie eke ego na oge echi Okeke ebe ka ọ nọ na emere ọ nọzi Amerịka mana oge echi ya ma kịta ọ bụzi oge echi anyị ma bifo na-agwa unu okwu na mara na mbụ prọfet agwa gị na onwe onye na-ejecha ebe na-epụta laif ya na abụdise thank you for the gift nwanne m Ajiko ndị Australia wetara 1 billion ha na-achịkọta yotago ha wetaba onwero mana emesịkwa ihe anyị nọ bụ 2026 na-ege ntị ọfụma ihe anyị nọ 2026 thank God for internet Denmark in the year 2040 in the year 2040 a ga-enwezi ihe ọ bụla ihe dịka Zion ọ ga-adịkwa mana ọ ga-enwezi wait even ihe niile a na-agbachi ha na onwezi any of them ga-enwe ọnụ. How many years from now? 14 years. Nwaanyị abịa na-akọ ihe nwaanyị a na plus minus ga-adị ebe 55 years. Top ọrịa 14 years na age ya 55 plus 14 kpọzi ya 55 plus 15 ọ ga-adị 70 years. At 70 ike ya agwụgị ya ọ ya abanwuzi plan sị gị na ọ na-abịa hia ma ọ bụrụ na ọ nwụba mgbe ahụ ma ọ bụrụ na ụwa edebeba ya na condition. Thank you for the gift nwanne, keep it coming. Ọ gịnị na-eme ajụ iko life na-agbanye film ihe na-amachagharị kịta onwe ogo a nyere gị 15 years ngwa ihe a 2026 16 years ago ọ bụghị 16 years ago gbakọ onye that was 2010. As a 2010 choosing ka na-eme onyala choosing bido 2004 or 3 rather 7 years later marry 10 years ọgba ego mgbọrọgwụ ọfụma. Today where is choosing? Where is choosing today? How many people still care about choosing? Oge a na-agwa gị ha ebe ọ bụ na ịpụta na Lagos, ebe ọ bụ na ịpụta na some parts of Nigeria, ị na-afụ TRCCG, the Redeemed Christian Church of God. Sị na nke a bụ Shilo, nke a bụ nke a ịgbago a na-emepesi churches everywhere. Every new building ha wee wegharịa, every building ha were ya TCR churches. Today, what is happening? Look around you. Gwa m any new building efro church regime well off. Gwa m ebe efro off ha na-eme establish. Show me the church. Show me. You don't know Bible. TB Joshua gịnị na-eme? Nwana nke a end ya. Ọkwa emechie na side a ikunizie echi jee na nke TB Joshua eje ka akụkọ. Mana ọ bụrụ na inwe foundation onwe ụmụazị ịkwụbachara 10 years ago, by now a na-ewetara gị dividends, a na-eneta gị ka ube, na-eneta gị ka ụdala.
na-adụghị aka na afọ ọnụ gị dadị ike ka o si eme gị esi anọ ebe anapịghị ya anapịkwasị gị ụmụazị a na-arịgharị gị n'ahụ Disemba like this a na-ebukọta na-abịa ndị mmadụ abịa na be gị na-eburu your investment emere eme ọ na-atọ ụtọ. Instead, if you want to invest in the kingdom of God, if you want to invest in the kingdom of God, invest it on the children, not on the elders. Otu anyị nọ nke anyị agago, anyị anọzi n'ihe a na-eme. Ọzọ ụmụazị take over from us. That's where you go and bank it on. So that in the next 15 years, everybody dividends of FIFA, because nwa dị 10 years now. Nwa dị 10 years kịta iweti ya through school. Unu ga-emepe nwu school kwuo na ụmụazị ya agụ na school ụnụ abụ ụmụazị school highest na primary school. Nwa ọbụla na-ekiri amazi m ihe a na-akpọ ya kịta na ọba aggregate ka ọ gịnị na nwata ọbụla na-ekiri so score ga-abata na school a. Kọmputa eji agụ akwụkwọ ebe a, free wifi, everything, ọkụ ya dị ya, ayo eti sola dị ya. Ọ bụrụ na e-school ụmụazị aga etu esi nwee technical school eti ya ọ dị everywhere na Igbo. Unu zụcha ụmụazị a na secondary school, ha gaa through university, nke gụcha fiam abroad, nke gụcha fiam abroad, ha eje gụọ akwụkwọ ebe a na-eme ka ha malụda ihe a na-eme n'isi ha abụkwa ha finishie na ha ga-atọ ọnụ around fọndụ bakwa education ụmụazị na-abịa n'azụ. If not never ending, a dream, a man of dream ga materialize mee South East ọtọ n'oto New York. If na Biafra ha na-ebe akwụ ya na ọ dịkwa nso. To achieve Biafra dị very very easy. 5 billion and ewetekwuo ya etu a into 4, Biafra abịago bụ na ọbịago. Biafra na-achọkwa ka e wee nwee good living. O nwere ihe ọzọ a na-achọrọ Biafra? Ihe a na-achọrọ Biafra bụ ka e nwee good living. Good living consists in both education, healthcare, transportation, infrastructure, security, good road, water, na ụmụ ihe a niile ọnya bụ Biafra a na-achọ. So with all these things, these children can give it to us. Ya ka njisi ndị a na-ezuzugharị ya, do not kill yourself. You are brought on it. It could be our children. Enụba Biafra or death, ya nwụrịrị ya egbu, a na-egbu oge naanị iyi ịfụkwa na ọ bịabe na ọgụ a na-anọ kịta bụ diplomatic war. A na-anụzi ọgụ mgbasasị ifuru Europe ka a na-agba ya. Ifuru ya onwere ejire ji ibu egbe jee na-agasasị building ndị mmadụ. Efu na etu ọbọ mbụ a na-atụje tụọ ebe ndị mmadụ bi ijeza war crime. Echi etu ije tụọ ebe mmadụ na-ebiro ma enye one si evacuate na-ada ama ya ka arụchata nwa aja ya ụlọ na ọ na-arụchatara na South East since 20 years ago ka unu chọrọ ka unu jee kokọta ndị ya abịa gbarisikwa ya etu esi gbu ya 1970. Ị na-agwa ụmụ idiot ha chee enu ya na-ekwu kịta egbubonatara ha egbugide na gbuo yaga ọ bụ mmadụ si ha zuo ike kwebe niile ajụ n'oyi kunikwa enu kwuo okwu again iche na ihe niile bụ tigbuo zọgbuo. O nwere ihe a na-eji sensi eme. Ụmụazị anụnwa na-etonite ihe niile abụghị ka Nnewi ọ bụ pawa ọ bụ ọgụ ka Nnewi ji wee rụọ be ha. Eji ya ọgụ. Nnewi is just like a community ọbụla nọ n'ala Igbo. Ọnịcha nọ, Ekwulọbịa nọ, Nnewi nọ, Ọka nọ, Ọkịja nọ, Ọzọbụlụ nọ, obodo ọbụla dị iche iche, mana Nnewi ji n'oge kwuo ka ha si chọọ idevelop baa. Ya kpatara na every businessman ahụ nọ na Nnewi ọfịs ya dị na Nnewi. Ha nwechasịrị ọfịs ya ma ekele dịrị Chukwu ha Izuchukwu transport ndị a niile ibu na Ojukwu nna ya papa Ojukwu bụ Ọdụmegwu
ịma na transporter ka ọ bụ before the man bidogodi with post office na ndị otu ebere transporter ọfisi ya dị na Nnewi Innocent Nnewi nke afọ ọga ya nke BMW Nnewi Coscharis ihe niile a Nnewi Otolo Mozambique Nnewi ha ncha niile Nnewi ha ekwuo ọrụ oyibo ọbụla bụ na Nnewi a ka anyị ya na-arụ ya onye arụkwụna ebe nwa ọba ya ka anyị ya na-arụ ya ya bụ na ije Nnewi taa Nnewi wee bụrụ ihe ọ bụ Ifeanyị Ụbaha Nnewi ebe ka Ifeanyị rụrụ stadium ya dị na Nnewi Gabros ka o gotere ya n'aka ya Gabros rụrụ ya na Nnewi ya nwee take over Nnewi rụọ newspaper ya Nnewi Authority newspaper rụọ radio station ya Authority FM Nnewi etu akwa ka esi wee na encourage ndị mmadụ obodo ọbụla eti iwu mee na ihe a ka anyị mee na ihe a ka nwere Ọkịja be anyị maatụ onye na-ekwu ya na-ekwube nna ya nke ọ dị sure ịbata Ọkịja taa ụzọ a na-arụ ọzi alụ ehi ozi nne most of the roads na anyị na-agba n'Ọkịja kota with street lights etu a ka ọ dịkwa ebe ndị ọzọ ijekwa ọzọ obodo a na-arụkwa ya like that ije see some places etu a efu na in the next 10 years o siri ike ịfụzi ụzọ a na-arụrụ arụ n'ala Igbo efu na akwa anyị na-ebe ọhanata and ụzọ niile a bụkwa ndị Igbo be anyị a as philanthropist fa na-eji ego fa na-alụ dị ụzọ na-awagota think home syndrome think home ha na think home onye nọkọta oji ego ọkụ sola wụsasịarịa ndị be ha mgbe a bịara nwee ọkụ nwechi all these things na destiny ya afụ na-abụ fiber cameras everywhere etu Ifeanyị Ụba si wee kamera wụsa na Nnewi ọ bụ na other senators si ona na-emekwa ya na-awụsasị before you know it anyị asolvutara some of our problems efu na ihe anyị na-ebe akwa gọọmenti na-ekwere enye gị n'ọdịbagokwa ọ na-abịa ka ihe eji gbuo onwe gị ọ bụrụ na ịdị ndụ you experience it ikunyesiri ya eme ebe iji nọ n'ime ọhịa na-ekwugheri nwoke ibe gị chụbara gị ime ọhịa maka 100,000 ị na-eje ịzọ anyị ndụ mosigo je zụọ ụmụ ndụ anụmanụ ị na-azọ ndụ n'ime ọhịa a ka ị nọ mkpamkpa na-akpa asị si ebe a pụta eju Biafra or nothing chọnọ egbe ka eji enweta Biafra anyị agbata ya n'egbe sense ka eji ya enweta ya Biafra bụ development Biafra bụ moving forward ọ bụ ịdọ nọ na tebụl gị na one country na-akọghị ma ndị be anyị no get sense most of them onwe ha nwere upstairs na ndị Yoruba anyị na-atụ egwu na ndị Fulani na-atụghị egwu na ndị atụghị egwu ha bata Fulani bata ana Igbo ka anyị ka si ya ana Fulani ọbụla batara ana Igbo operate na jee nene na onye be anyị kpọbatara onye be anyị siri ụzọ osi wepụ tekite n'iwu ya onye Fulani ọbụla asịghị kidnapụrụ mmadụ na be anyị ebe a jee n'aka onye be anyị dị ya ebe ka o siri bata trela bụ ya nnọọ gbatịa ihe niile gafee Anambra gafee Enugu nnọọ bugu ya bata n'Imo steeti onwe nnọọ ground buru egbe bata vileji mara mgbe o eji ma ọpreti mgbe o ji ya apụ ụnụ ama onye ọ bụ ụnụ ahụba ya ama ya gbafeta oburugu dakpuo n'ime ọhịa a na afụ ndị be anyị debere kampụ ebe a mụrụ ụmasị ndị a ka a sị nọ ndị a ka hapụ ịtụ ha aka onye kụrụ na da agwado ụmụ nọnsensị egwu a na-agba bụ egwu uche a ka ndị pastọ ji na-eri anyị na-eyuzuru anyị brain na-ekweghị nkwa ebe ya eche ma ị nwụọ nyanwa nọrọ ebe a na-akpọrọ ya afọ ego obi a na-atọ ya ụtọ ebutere ya billions love of money ọ ya ekwe ya kịta na-make heaven you cannot be a businessman and bụrụkwuo kingdom preacher ị na-esi iki soul for Christ nwa isi ego a yachigharịba gị na attention gị na-adị n'ego this that your buildings establishment hospitals this that you cannot Bible dị against it Christian faith megidere ya ịghọtago ọ ka o si wee dị
anyị narị anụkwa na ndị sista abịachara ma ndị na-esekwu ya na ndị otie na ihe abụ arenji ọka anyị sikwe wee na-anụ ama otugo anyị fụbara ụdị ha after Tinubu nwụrụ mgbe ego gosiri anyị ndị fada ma ndị bishops anyị efuru ya akwụrụpụta kwuo na arenji Tinubu agbachite unu nkịtị ma ekwuo nke a na ya abụ arenji sista na ọ na-akọgheribe ka eke isi ya agwa anyị na sisters anyị furu na ọ bụ arenji lusi ugegbe anya masịrasị ya n'anya a narị azọkwu mikrofon onye ya ekwu ka unu kọba ihe niile akọcha ka ihe ochie njiri n'ala Igbo ibu ọnụ 100 days ka ihe ochie njiri n'ala Igbo iweta 5 billion naira kedu ihe ochie njiri kedu ihe ochie njiri n'ala Igbo what a na-ekwu ka ebiudo future ka ebiudo future who is the future ka ihe bụ the future bụ ụmụazị a ihe akpọrọ internal life ife akpọrọ everlasting life bụ onye mụta nwa mụta ibie onye abụ na life na-eto ogologo na-aga so anyị na-ekwu okwu our future bụ life anyị produce kịta we make it then a na-asị na-enwe future anyị nwa ga-eme expire very soon ihe niile a na-anụ ihe na-ekwu na onwe onye ga-anọ ebe a in the next 80 years onwe onye ya nọ ebe a in the next 80 years ihe niile ara ụfọdụ na ebe a dị 50 ụfọdụ dị 40 ịdịchọ ihe ụfọdụ na ebe a dịchọ na ebe gị 75 ọ gakwu eziokwu na life expectancy Nigeria bụ 47 mmadụ ọdọ n'ebe a dịchọ na ha eru 80 years mmadụ ọdọ n'ebe a mana ya eru 80 so ọ bụrụ dị 30 kịta na adịghị nnekwu ọ 50 ọ na moto egbu ahụ bifo ụfọdụ ya nwụ n'elu ahụ sef ka m na-agwa gị ụfọdụ ka agụ ya egwu ụfọdụ kọnji ya tagbu enweghị bụ life enweghị bụ life for you so mmadụ anaghị eme eke ya mgbe ahụ akọ yeah, I know, we're just gambling kind of. So if you want to save our future, if you want to invest into our future, invest it on these youths. Okay, change their mentality, change everything about them. Church will not help us. Church has never helped any country in this world. Church has never helped. Government has been there for every other country, moving things forward. And here in Nigeria, Hebrew church is, yet we are the poorest of all. Yet we suffer the most. We are now going out there to enslave ourselves. Now look at Jack. Further survive, the further surviving here. How many people are in prison? How many in a hospital now? Many people now manage their life. Further na treba ka ha nozi ebe anwụọ. Many people na tra Nigeria nozi ka ha no ebe anwụọ. Their days are numbered now. In the sense that some of their children will never return to this east again till their father dies. What are they coming to do? They were not born here, they were not raised here. So what is bringing them here? What will be their benefit to come here? Coming to a country where there is no electricity, that practices such a government. We've seen it all. So we don't have to fight to recreate everything about us, so that now again we're enabling environment for our children. So we must invest on the children, especially through schools and special programs that will take them off religion. Because religion have one tool, AJ divide, we will never agree together. So today the only thing that is uniting us is hunger. No hunger, they unite. If not, na Tinubu ji I know all akita. I hear one voice.
but it's fine. It's all right. Onwe much I ga-eme about it. Next year kwa a ga-ebutekwa another billions. Ewetachekwa ya a na-akọkwa ya n'akụkọ obodo anyị atọgbọrọkwa. Unu asụrụ ọdụ ka unu jee na these communities insecurity busasịrị. Get rehabilitation program there with this kind of money no na unu emenwa budget even 500 million naira for such communities. Unu no food the damages enwe there. Ndị America shameless people, unu na ndị Australia unu fụrụ ya. Ọmụnwa na-agwụ na I'm ashamed of you people. I'm so ashamed. Kedu plan unu nwe for ndị Igbo? No tangible plan, nothing. Unu na-agasasị aba anyị many communities Osumogu, Lilu, ụmụ communities a niile agasasịchara. O metụ unu n'obi, even those old parents anyị tala afụfụ a, the homeless. Unu eje asị okay ka eme ihe dị ona, ka eme ihe dị ona. Ụmụazị niile nọ na these communities si wekọta afa ha na-echenji ha na school, si kpọgota ha Ọnịcha, si kpọta ha Nnewi, si kpọta ha n'Owerri, si kpọta ha n'Enugu, na ga-etinye sifa ncha na school ka take care of them so that emesịa kafa when they make money they go and rebuild their communities. This is what you people will do for them. Asị nọ ndị Igbo bi na America no ha sponsor these people. Unu emenwuli ya n'ọnụ ka unu na-ewoje ego ka ihe nke a mere unu. Oh, people like you, ka Jesus si on the last day I will tell you, get away from me. When I was hungry, you didn't feed me. When I was thirsty, when I was homeless, you didn't give me shelter. And I say, when did we see you hungry and we didn't give you food? When did we see you homeless, we didn't shelter you? Look around you now. Anyone that is hungry that you feed, you have fed me. Any homeless man, you give shelter. You have given me shelter. Today, look at you as a Christian. If homeless people you buy today as a result of insecurity, you didn't think their way, you didn't spend on them, you didn't care to rebuild their houses. Hebrew microphone in Nigeria with the glory. Figure. You get ready. Are you ready now? Impression. Man after show no casting. May you all perish with that money. Impression. Perish with that stink, that rubbish money. But soon get with sense, but soon get bid. He invest on these children. No. Some naga school without sandals, no stockings. He want to buy Reggie day in a school. Before the catch up on school fees. Enjoy going about 5,000 naira. Before do the bright, they couldn't write WAEC because the head Diego, Eba form. Unememuria. Uno dress. The bright actually about WAEC. Naga Abraham Chanine WAEC. In the year 2026. Now those Americans, this and that, now far across the 5 southeastern states. Now that year, now has sponsor why and how could I sponsor every year, so that now the thing I got the body now add much on the parents. Actually, whether your parents are capable or not, man, as long as there from Madinina, yeah, there were na bịa weta ego ka a bịa akụbala ụlọ aka ka ihe na-emere announce na onye ka na-emere announce ụlọ ada ewere ya nye ya ka ihe na-emere announce ọ na-abụ onye nye onyinye mee ya announce onyinye na-eme ijebe mgbe anyị ejide n'aka jupụọ ruo na efere ya tụọ ya onwe onye na-afụ ihe anyị tiri Baịbụl si ga-ekwena ka aka nri mara ihe aka ekpe na-etinye ọ ihe Baịbụl kwuru. Hypocrites. You know, hypocrites. Move for the affair nega no hoax. Audio. Yeah,
emechina ewere your returns a na-eme ya eme a na-eme ya eme ị bịa were project a gwara Peter Obi were project a gwara Peter Obi ịwa ọjị were project Peter Obi asị gosi ya the project ya na dị emeri o nke a na ịma ama men o wesịrị project ewere afọ onye a na-akọva because some of you amaghị ihe dị na business o nwere ihe a na-akpọ goodwill na business mma akọwalụ gị ya na goodwill ọ na commerce ka a kụziri anyị mmadụ nwere ike imepe pure water or yes pure water factory mepee ya were afa a celebrity ama ama super ya ka ọ na-aga iche na celebrity ya nwe ya ma ọ bụ di celebrity nwe ọ ya nwe ya mana afọ ya ka eji wee mie the same thing mere na Asaba the angels a ọ bụ Kubalachi prince nwe ọ bụ ya nwe na obi ngeta mana onye jụrụ kịta ọsị gị na ya nwe gị a na-eme ya na business onye mekigoro afa ama ama ewere afịa tii ya di a ego na-abịa ihe ọ na-eri ebe a bụ percentage mana afịa ka eji azụ dị ahịa the same way isi afụ influencers ewere influencers a na-market product ọ bụ ha nwe ya they are influencing the product onye nke a na-amapụ ya ume asị na ya amụ ihe na-eme ihe na-arụ jejeti ahịa ka a na-azụ take it or leave it ahịa ka a na-azụ daalụ onye nwe ntị ya nụrụ ebe a ka anyị na-eweta ya n'isi ndị n'abalị a eze Chika onye ebuchi onye ebuchi bụ afa nwaanyị ka afa nwoke Suleiman Musa ọkwa onye Hausa abịa Mike Canada Mike nyenụ m dọla ndị Canada ka nri enu Mike Canada nyenụ m dọla ndị Canada ka nri enu efukwuru ụdị ego ndị a butere na Zion nyenụ m dọla ka nri dọla Canadian dollar o nwere ndị chọọ kana mụnwa achọghị kana ihe nchọ bụ Canadian dollar chelu dọla ka m na-eri ego ka ndị ọba abalị a ma ejighị ezigbo ego pụrụ ebe a mụnwa ya adịkwa hapi onye kpọọ m na ọwụrụ aza in fact m enye gị ope ka ị hapụ isi na netwọk adịrọ ngwa tibia na ope tinye bịa ewetago a na-agba aka eje msị aha agba aka akpọ a n'ihu o jizi arụ jide mamịrị ngwa offering time lesson time ọfọ n'Imo Eta South Etara Etabus Eta Chapizit abụka na obere ife Ray Doctor nwanne m ebe a ka nchọ ka draw the curtain anyị akwa gị anyị na-achụzi 2 hours. Thank you for your time. Thank you Tiana ka m bụrụ na Ebuka Obi ọ bụ ya nwa abụ ọnwụọ na wee bụrụ m nwa na-akwado ebu abụ dibe Yusuf Abdallah mara Yusuf bụ Yusuf ọ Joseph mana Yusuf abịa bụrụzie na Islam Joseph abụrụ nke Christian nke kara bụrụ original Yusuf maka na saịdị ahụ enwe anya n'ileta wọd jee mgbe ahụ Jizọs na ya so papa Jizọs kwesịrị ịbụ Yusuf ya ara anyị na-abịa Joseph ọ bụ papi ahụ etu a nwoke a si ekwu na nwa bọyị ya na-aṅụ nwunye ya ala etu a ka Holy Spirit si wee jee na-atagbuo Miriam ana ihe bụ iwe Joseph agbakwa nọ na ọ na-atụbara nwunye ime nọ na-aṅụ ya ala
Yusuf Abaka, Yusuf, Precious King, how are you? Fabulous. Hey, oh, I am star na Facebook. Ọ dị ka onye abụ onye izi nye star taa. Ewo, oh, Ray Doctor nyekwakwa m ya ka o si enye m ya. Ray Doctor nye m ya na YouTube, ọ pịalụ m ya na onye $1. Na $1 ka o nye m ya, $1 bụrụ ile. Ọ na-enyewagakwa m ya. One day ị ga-anọ ebe ọ gbara $100 once. Aka ewee wụọ. St. Emmanuel, ife na-eme n'Istanbul. Ofonimo, the stream from Nigeria, Delta State. Yeah. Ray Pialomia, Pialomia, Pekokwami ọzọ. ZD12, ka ife na-eme. Ọ dị ka Jackson onwe nke o buru m ya kịta. Jaco, abụrụkwa obere ife. Easy Logistics na Turkey. Easy Logistics na Turkey. Yes, Ofonimo, abụ m Anambra State. Odogwu na-ekwu n'ọkụ. Odogwu na-ekwu n'ọkụ. Usman Dam Fodio. Yaro na-arịwa. Odogwu kwu n'ọkụ aka nnafụ Ray Doctor na ọ nọ na YouTube na-eme m ife niile. King Jazzy ndị nọ na Facebook check ya na enwere nụ star dị available. Piano m stars na onwere. Ana m anwakwa m ihe tego nwoke kwụ n'ọkụ na ọkwụ m n'ọkụ. Mr. Gratitude, thank you Ofonimo. Harry Moscow, Easy Logistics na Turkey nwanne m. Ndị nọ na TikTok share kwanụ vidiyo anụnwa ide tụsa anya ndị nọ na Facebook tụsaalụ m ya kpata ụmụaka na chia button. Alhaji Alawan, how are you? Mula Obed Hope Alive Ministry. Hey, Hope Alive Ministry. Ọ dịkwa ka ndị ụka abịakwakwa. Obed Hope Alive Ministry. Ambrose Zua Chris nwanne m nke ka o si adị. Hope Alive Ministry. Or online ministry ka offline. Nwanne m ọ dị mma. Anyị na-achọ ka anyị dịrị ọkọchị anyị aga ọfụ. Ka Chineke nke ekele igwe kele ụwa ọma amacha ugwu a na-alị atụ mgbe olileanya na-adịrọ. Ịbụ ike nye ndị ike gwụrụ agwụ. Ịbụ mgbado ume. Ekene ka anyị nwere. Enyela anyị ndụ n'elu ndụ. Enyela anyị arụ ike na ọdịmma. N'abalị a dịka anyị nụrụ okwu a ife anyị na-ekwu ka okwu a nwee ike jezuo ndị agwalị arụ ka ha wee nwee ike yuzuo their senses mara ebe anyị eme maka ọdịnihu. Ihe n'ike niile ndị nna anyị fakpa wee mee anyị taa ya bụrụ ndị ga-akwụrụ ọtọ wee na-asị na anyị si ebe dị ona na anyị bụ ndị ebe dị ona nwee famili. Ọ mmadụ kụrụ ngwulu a. O nwere ndị na-akụta nwụrụ ngwulu fa nwụọ dịali na-eji emechie. O nwere obodo na-esetụ nghọda ha na-achụrụ ha chụfuo ha chụsasịa ha. Today ha bụ minority. Mgbe ndị akpazili ike niile afa akpa wee bụ ndị ga-akwụpụta taa wee na-asị na anyị bụ ndị ebe dị ona na-asị ha obodo anyị siri ike. O gosi na ndị a nwere ifefa menwu. Anyị ekwesịrị ikwujọ ndị a. Anyị wee sị ka mmụọ niile bụ mmụọ na-edu ndị a mgbe a ka mmụọ a nọrọkwa na-edu anyị taa. Nye arapụ na anyị. Onye gara ije dịka ndị nna ya adị eme ihe ọjọọ. Ife a na-afụrụ n'ikpu nne ga-afụ ya na nke nwa ya na-alụ. Anyị ga na-eme ka ndị nna anyị fa. Ndị nwere that spirit of resilience, spirit of hard work. Ndị ji ịfụnanya na ofu obi wee biri. Today anyị enweghịzi ịfụnanya, enweghịzi ofu obi. Ka ife ndị a niile nachigatakwa ka anyị wee nwee ike wee push ahead.
anyị nwee ike jisi ike wepụ ekworo na anya ukwu n'ebe anyị nọ, ka enye anyị akọ na uche pụrụ iche, anyị wee nwee ike wee gbaa ọsọ a wee gbata n'ife a na-agbata n'ọsọ. Dịka anyị nọ n'uchichi, anyị ga-alarụ teta n'udo n'ụtụtụ. Ụtụtụ ga-eji arụ ike wara anyị ọjị. Anyị ga-ebini n'ụtụtụ jekwa mkpa anyị jesi anyị ga-anata. Ụfọdụ ụmụnne anyị nọ n'ụlọ ọrụ kịta ndị na-anụ ihe anyị na-ekwu. Chineke chebe ha, dube ha, aka gị dị ike ka ọ dị na-arụfa na anya ọkụkọ na-eche akwụ ya. Mechin dị iche iche ha ji arụ ọrụ ahụ nwee nke ya emerụ ha arụ, mana esi anyị na-agbadosi anya ike n'ihe anyị na-eme. Nwanne m, anya asa n'ihe ị na-eme, mgbadosi anya ike ka ị hapụ inwe mmerụ arụ. Oji nwaanyị aga ada alụ arụ agba n'oke speed. Chineke ekwekwana ka anyị na-agba oke speed. Ihe anyị chọjiri bụ, a sị na onye galụ mba chube mmiri na ihe ọ chụjiri bụ ogbu ugorom. Ọ bụ na mmiri adịghị ebe a, mana ọ hapụrụ mmiri na-achụbe. Ọ na-achọ nke doro ezigbo odido. Mmiri ahụ anyị chụjiri ebe a na-abụ abịa nna m, ọrụ oyibo ka m biri ebe a, mmiri ka m bi ikuru ebe a. Nwanne m, mmiri ka iji ikute, anyị ga-ekute mmiri doro edo. Ọgba wụfunarị anyị n'ụzọ, ụkwụ ama akpọ anyị ka a sị na udu anyị dada na wee kụwa. Mmiri ahụ anyị ji iku anyị ga-ekuterịrị ya, ọkụkọ akwara ya. Ọ bụ nkụ ka anyị ji ịkpa, anyị ga-akpata ya bụ nkụ. Ife ọbụla bụ ife ụkwụ anyị bụ anyị ji eweta, aka anyị ga-achọta ya, ana anyị ga-eji ya bata. Ọnwụ ama egbuchu anyị ezi. Okporo ụzọ ga na-erubere anyị isi. Ụbọchị njọ, ụkwụ ama apụ anyị ilo. Njọ nọrụ n'iru, anyị ga-anọ n'azụ. Ụbọchị njọ, ụkwụ ama apụnata anyị ilo. Ihe ọjọọ ọbụla na-efegharị efegharị, nke a kpọrọ uke, ọgbọ na uke, ọmafụ anyị. Onye ọbụla anyị na ya na-abịakọ, ọrụ akwụ ọbụla o bu ya anachiga kulie. Anyị ga-adị ka ndị bu atịkpa na-arụ. Izuzu ọjọọ ọbụla a na-ezu n'isi anyị, mgbe amụma ọjọọ niile a na-agba, amasị niile, ihe ọbụla bụ any kind of evil a na-device against us, ọgbalụ nata ọlụ, ejiri isi nwa dibịa ene mgbọrọgwụ. Ụbụba zi imi ya mado na-arị. Onye chebe ihe niile ọ ga-eme anyị chesi ya bụ izuzu adasasịa anya, ọgbasasịa ka anwụrụ n'iru ifufe. It will never take shape, it will never materialize. Mana onye ahụ fụziri anyị na-egwu ọ bụ onye agadaghị n'ime ya. Ọmụmụ egbu ngwu mma anyị narị ya na nkọ, ebe ike ọnụma ya rie onwe ya. Onye fụrụ anyị cheta ifemenwe rie isi ya. Efu anyị na-ama okwu jijijijijiji karịkarịa abụọ mmụọ ka ihe eji igba egwu a, ọ bụrụ maka anyị nwa. Anyị cheelụ mmadụ ihe ọjọọ ga-adakwasị anyị, mana anyị echeghọrọ mmadụ ihe ọjọọ ama afụ anyị. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Ịkụọ mma ịghọlụ mma, ịkụọ njọ ịghọlụ njọ. Onye si na anyị bụ ife dịrị ya, ị ga-eji ana ya eze mmiri ise. Onye kpọba akpọba ya lee, ichobe echobe lee. Ihe ọbụla bụ ihe aka anyị fụrụ anyị ji eri nri, ebe anyị ji alachapịọm, ihe ọma ga na-eme, akụkọ ọma ka a ga na-akọ ebe a. Ọkụ anyị agbụ ya, mmiri anyị eburu ya, ohi anyị ezu ya, onye emebi. Ọ ga-adị well preserved day after day. Anyị ga-adị ka osisi a kụrụ n'ikpere mmiri. Anyị ga na-amụgha na-adụgha dị ndụ kwa mbọsị. Ka anyị na-aga ọfọ a, ka anyị na-agụ ya n'isi ezinụlọ anyị. Anyị ga-abarịrị uru n'ụwa a. Anyị ga-abụrịrị ndị eji ama atụ. Anyị mesịkwa ụmụ anyị take over from ebe anyị kwụsịrị. Mana anyị si kịta na chi aka fosi afọ, anyị aka bidosia. Onye ọnwa anwụ na onye ofu efu na obi adakwana mmadụ mba, na onye na-enwezi olileanya bụ onye nke ya gwụrụ agwụ. As long as there is life, there is hope. Anyị amaghị ndụ dị hopeless. Olileanya anyị bụ na anyị ga-emezurịrị ebumnobi anyị. Akara aka anụnwa mmadụ ama eficha n'aka dị ekpuchi ọnwa. Mbọsị ọbụla aka ga-ekpuchi nwa ọnwa, mbọsị aka ga-emechi nwa ọganiru anyị. Mbọsị aka ga-emechinwu akara aka anyị, mana aka dị ekpuchi ọnwa. Ọganiru anyị ga-adị ka osimiri, maka na osimiri ada ata ata. Anyị ga-azụ ka afịa, mana ya ama ana ka afịa. Anyị ga-agba ka nkwa, ya ma agba ka ngwọ. Ije anyị ga-abụ ije mmiri, ọma bụ ije nkụ. Ụkwụ n'ọfịa, ụkwụ apụọ n'ọfịa. Eje a na-adị ekwe akara to n'oso. Anyị jee, anyị ga-anata. A ga-ebunata anyị n'ozu, amatụ anyị nga. Eke mmụọ eke mmadụ ama afụ anyị.
immigration ụmụ nke mmadụ ama afọ anyị ebumnobi anyị bụ ife ga-abịa na mmezu dịka anyị gọrọ ọfụ a anyị gọrọ ya si n'oge emezu na eke mee n'orie mee na afọ mee na nkwọ afịa naanị ụbọchị naanị igbo ji biri ọfụ anyị gọrọ ya nso na ọya nsi na wee mezuo n'isi anyị nche ahụ ha na-ewe igbo eze ụmụ iyo orimiri dọla daalụ m toka star adị m mma Elijah Enugu ka ije nọbụ Paul China Chiboy nwanne m daalụ m ka m shọt ọdan anya ka ọ na 2 hours chai ndị na TikTok mezuo unu like ya 10,000 na tapụ ọnụ na ihe a ka emezuo ya 10,000 ka ọ kụrụ ọnụ Easy Logistics na Turkey si na m tinye aza m ka ọ meelụ m ife ọma Jubril Sudan abịakwa Jubril elokwe mma ntị gị ọ nachie na nwanne ka m kpọọla ya akpọọlụ o na nwe ebe mmesi ya taịpụ ya ebe a ka m kpọọla ya Easy Logistics nwanne mmadụ ọ ga-abalị jos meelụ m ya na TikTok Lovet nke m Lovet ya na mmadụ chọrọ ịgbalụ m ego ewee dapụta n'ike nwanne m 90 60 57 13 99 n'anya ebe a ị ga-afụ solo onye ọhụụ akpọgharịkwakwa o mere bụ na mgbe oke speed 90 60 57 13 99 yes Lamide Bamide Emperor nwanne ka ije Emperor Soka Star n'ugbo n'owu Igbo ekwechirigo m so tomorrow anyị na-abịa echi maka onye nwa bọyị ya na eke isi nwunye na anyị ga-apụta echi ịma na ifi obi na-abụ ka ebutelu dị mata ịghọtago ọ mmadụ ka ifi obi na-abụ ka ekwesịrị ebutelu ụmụ family issues ọ bụ Ebuka Obi ọ bụrụ Ebuka Obi ịghọtago okay ọfọ n'ime okay udo dị nwere Pretty, how are you? Joyce? Mail. E-boss. Okay, man. Ope. Easy Logistics. The bank bụ Ope. The type kwarara Ope. If you have just be rich. Ope. Ma ọ bụ na ọ gara onye First Bank. Abụ m ezigbo taa zaman 90 60 57 13 99 yes 90 57 1399 I'm saying number as a man and I do have any account. I went First Bank. I went UBA. I went Zenith Bank. I went Access Bank. I went Opay. I was not achieving my kitabo. Can I have a bank here? Providence. Providence bụ next. Nka bank ya dị good. Thank you my brother. Hey, no ọ bịakwa. Alati bịakwa. Hey, ọ gịnị dị.
Ọgịnịdị nwanne m afụrụ m ya, thank you so much. Daalụ hinne. Chi m gọzibekwa gị, mkpụrụ obi m na-agọzi gị, mkpụrụ obi m na ihe niile nọ m n'ime na-agọzi gị. Thank you very much. I am grateful to you. Daalụ, ọ ga-adị gị na mma. Ọ ga-adị gị na mma. Thank you very much. I so appreciate. Uje ga-amụ egbu, ụna ga-amụ egbu. Ọnwụ ike abụrụ maka gị nwa. Ndị enu na ndị anị na-anụ olu m n'abalị a. Ọnwụ ike ama afụghị anya, ị ga-adị ndụ ogologo ndụ. Ọganiru ya bụ osimiri. Chidimma adịgo. Dịka m na-ekwu, eji m obi na-awụere gị nzu n'ọgwụ, sị gị gaba n'iru na ihe ọma ga na-eso gị ebe ọbụla ị na-eje. Dịka a gụrụ ya na Baịbụl ka ọ n'ihe na sị na goodness and mercy shall follow us. Ịdị mma, ọ dị mma ga na-esogharị gị ebe ọbụla ị na-eje. Iru ọma ga-akpọ gị. Onye ọbụla afọ ga-ana ike gị. Ị ga na-atọ lelelelele ka mmanụ aṅụ. Ego ya na-agbaso gị, biznes ga na-eloketi gị ebe ọbụla ị nọ. Abalị na-anụ olu m, abalị ga-ebulu ozi ya bufeeli ụtụtụ. Ndị enu na-anụ olu m, ndị ana na-anụ olu m. Onye a mepere obi ya tinyelu m ife n'abalị a, ya ka nsị ụnụ tiri ya nzu n'ọgwụ, tiri ya nzu n'ọgwụ. N'aka malụ nzu ada ama unyi, ọ ga na-amata ihe ọma. O gbuo n'aka nne, gbuo n'aka ekpe, mma ka ọ ga na-ebute. Ọ ya ejiri obodo nọrọ obodo ka mkpụkpụ isi ga-adị ya kuru m akpụ isi ya. Ọ ya anwụfu, o ya efu. Ụbọchị agụụ na-aga okporo ụzọ, ọ ya na-alahụ ụlọ. Ihe ọjọọ emekwana ya. Ha na-asaba nụrụ n'onu m, ndị ichie ma ana m agwa ụnụ, onye a melụ m ihe ọma, a sị m na be mmụọ ebe ọbụla agbara izu ọjọọ n'isi ya gbaghasịa anya ya, na ọmụziri ụnụ. Onye anụnwa izi si gbaghasịa anya, ikpe ọbụla bụ ikpe mkpegide ekpere ya kpeghasịa anya ya, tii na apịlụ si kpeghasịa ya na ọya amadi ya. Ejiri isi nwa dibịa na mgbọrọgwụ. Ọ gazigo mezuolu na ya ise. Zaid Kennedy over. Hey, TikTok King Guru Kenkeneme Sylvester Godwin. All right, so we can chat to down. The YouTube. We're not getting age. Thank you, Ray Doctor. I appreciate you. You make good in your fango. This one nama on a Japanese go. You need any gift to Nabania. Monday tilling star on your bonati me in Abania. Monday yari 18. Ndị ọ na-agụ agụụ ka atinye mana ha enwere ya. Ụfọdụ nwere ya mana ha enwere mis eji ya etinye ya. A sị m ọmaka ma elu unu ama anọ n'ata n'aka nkọchasị, unu ama anọ n'ọnụ kpọkụsị m. Ịka ọta abụrụ maka unu. Asị na ị na-ebe akwa obi, ị na-asụ ude, ị na-eti ihe a ịmago mmadụ a na-ebe alịlị abụrụ maka gị nwa. Ị ga-azụ ude ime ebe anya mmiri na-arụ a, ihe ọma ga-emere gị. Ịzụọ ngwa ahịa nata ị ga-ere ya, ime ya sport, you go sell am. As long as ọ bụ your sweat, onweghị ha na-akọ dị ya ma bụ awụ akwụsị inye gosi ma echenji ya ego ruo gị aka. Thank you very much. Ngwa, God, good night.